Is your boy DJ S Shine Best International. Chukwu melodogwu n'ụwa iso na ndị bụ ndị oyimu iso na ndị Chukwu melodogwu iso na ndị bụ odogwu ahụ ọ bụ na iso na ndị bụ odogwu gwapụta ejiri ọnụ eme odogwu ejiri ọnụ etinye asụ n'ofe ndị odogwu ka anyị na-ekwu odogwu ahụ odogwu ndị Chukwu melodogwu odumeje tinyelu mọnụ n'ebunu ka iji egwu ha ndị Chukwu melu mmanụ ya ka anyị na-ekwu ndị Chukwu melodogwu ndị ekofa ndị n'ụwa nụ amosu adati ekofa bekee lichelicha akụfa bụ na bii Ekofanu na toda ofu onye n'ụwa nuwo adanu debo ofu onye n'ụwa na adanu debo Ekofanu ezoka mmiri Ekofanu eluko osimiri atata na ego ndị a bụ ndị Chukwu melodogwu ndị odogwu Chukwu melodogwu ikalika n'ikalika ụmụ odogwu unu nchagade ndị Chukwu meleze anụmaka n'oge n'ụwa na-adazogbuti egwu ka nneti ahụ mụ bụ Onyeoma Tochukwu nnamani ka nna aza ahụ egwu mekene ndị bụ ndị egwu anyị ekene ndị bụ odogwu ejiri ọnụ etinye azụ n'ofe omume ka na-eme odogwu ejiri ọnụ eme odogwu ndị Chukwu nyelu ugo chinyelu m ugomere Tochukwu nyelu m onye aka nji aga ugo chinyelu m na-etumi ya n'isi chinyelugo wayo ka eji ebi ụwa mmiri ọma nwụsamo mmiri ndị Chukwu melodogwu ewo ndị Chukwu melodogwu icheki obiani mesensi banne sonimani manwansini panumua chenekweni mese odimini kanimebianuo benimene odani manwai sinugwa benimene duekweni mesense banatwe benimene tu mesimai waisi obiamatueti tienimedweti nibechikanabatuo banmetuani mekwai konmeme banmesaidi tenimeti mati makoni banmemu jonmenman ndị Chukwu melodogwu ka anyị na-ekwu okwu ya ndị Chukwu melodogwu ka anyị na-ekwu okwu ha Chukwu emeka odumeje na-asụ n'ọnụ na nna n'ụmụ Onyeoma Tochukwu onye ndị mmụọ ozi na-agwa okwu anyị esi South Africa bido ije anyị na-eje n'ụmụ ndị eje kwubedebe Cape Town ka nnabata mmadụ bụ alụsị ego mmiri ọma na Cape Town bịa ewo mmadụ bụ igirigi ego Mighty Hero na South Africa Mighty Hero ndị Chukwu melodogwu mmiri ọma na Cape Town agaba odogwu ndị Chukwu melodogwu aka na-enyere ogbenye aka ụmụ ogbenye na-enwe aṅụle maka mmiri ọma na Cape Town odogwu Mighty Hero na South nwa ndị Chukwu melodogwu me
Sanume, Sanumi, Nanotili, Sanume, Janume Sija, Janume Kuli, Panume Kai, Sinume Se, Sanume Sija, Janume Kudu Kudu, Kudumeja, Panume Sija, Manumi Ansene. Agriba Fesson Obia, Odogu, Kevin Tombo, Onumaro Odogu, Onumekene Yoimo. Okina Uegao, Ina Yegaya, Ndi Chukwu Melodogu. Agriba Fesson Odogu, Ndi Melodo na Verika. Ugochukwu nyeli Gije Agao, Wayo Gije Bienu. Ojiwaya na Ruaru. Kevin Tombo Odogu, Akane Merora Mekene Yo. Akane Melu Onyeoma Mekene. Udo Chukwu Anyamema Agaba Ndi Chukwu Melodo. Unu na-eri unu na-aga aga, unu na-nwe ka ndị ogbenye na-enwe aṅụrị maka unu ha. Onyeoma Tochukwu ekwosi onye Chukwu Melodogu nya wele alote ndị ọzọ ụmụ ogbenye rika. Ịmalụ nwata kwọchaka na Dubai Prince Samuel Alagbo Ndị Chukwu Melodogu nwata kwọchaka na Dubai Ndị Chukwu Melodogu aka na-enyelu ụmụ ogbenye aka iso na ndị bụ odogwu iso na ndị bụ odogwu. Ndị Chukwu Melodogu Ndị Chukwu Melodogu onye ka na-ekwu okwu ha. Ndị Chukwu Melodogu Ndị Chukwu Melodogu ọnkọnkụ ka anyị na-ejenu anyị chekwube mmadụ jebe ndị na-emelu ụmụ ogbenye ọgọ n'ụwa o bute ọrụ ekebe Ndị Chukwu Melodogu obonye ka echekwube jebe ahụ. Ndị Chukwu Melodogu Ezidi egwu Chidozie Samuel Mekeneyo Ndị Chukwu Melodogu ife si n'afọ aga Ndị Chukwu Melodogu obere nwa mụchara amụcha okelize afa n'ụwa za Nwachimeleze na Hong Kong. Nwachimeleze Chukwu meli odogwu Chukwu meli yeze. Ndị Chukwu Melodogu Amụka ka o si eje Ndị Chukwu Melodogu ndị jibili na Hong Kong. Ndị Chukwu Melodogu Aka na-enwenala ụmụ Igbo ego odogwu Chukwu meli odogwu. Ndị Chukwu Melodogu CEO Dozi Sam Exchange na Hong Kong odogwu. CEO Career BDC Worldwide Nwachimeleze odogwu Ndị Chukwu Melodogu na Ndị Chukwu Melodogu ahụ. Ndị Chukwu Melodogu Kenelu mofia nwanne mofia Hong Kong Ndị Chukwu Melodogu Ndị Chukwu Melodogu Nwachimeleze abụlugo. Ndị Chukwu Melodogu Hayo Ndị Chukwu Melodogu Senuke Tiza Sanumbe Sili Bandumbe Jai Tinuki Bandumbe Jimai Sanusi ọkụkụ dị n'ikiri na so Igbo ọkụkụ dị n'ikiri na so Igbo Igbo ịmana ikiri Igbo Onyeoma Tochukwu bụ onye egwu Nnamani ka nna aza Amagunze bụ obodo m Amagunze dị na Nkanu ịmana Nkanu dị n'Enugu. Tinyelu m egwu m ekwu ka m na-eji ya. Ndị Chukwu Melodogu odogwu Prisike Chukwu Odigbo odogwu aka onye wetalụ one of Ụbawunum Ọkịja odogwu Mekeneyo. Ofu mbazie na-eme offload na Indian onye nweghị nwere ife. Ndị Chukwu Melodogu CEO Ndị Chukwu Melodogu Royal Emirates Hotel Ndị Chukwu Melodogu Nigeria Limited. Ndị Chukwu Melodogu President Ndị Chukwu Melodogu Ofobi Border Social Club na New Delhi Onyeoma n'ịdị mma. Ndị Chukwu Melodogu Chairman Okija United Brothers ndị ọma na New Delhi Indian. Treasurer Anambra Progressive Union ndị ọma na New Delhi.
akonye wetala odogwu onye okija n'ịdị mma chukwu meli odogwu ofu mbaje na-eme ofu n'otu n'ụwa niile onye ọma Tochukwu na-ekene ya onye ọma ndị chukwu mele odogwu ndị chukwu mele odogwu ndị chukwu mele odogwu ndị chukwu mele eze ndị chukwu mele odogwu me janume sanumi janokili sanume janume sida janume kuli banume kai sinume se sanume sida janume kudu kudumeja banume sida manumi ansene ayimonye mule jima chukwu nyeli onyinye aka na bo papa ejima o papa ejima o papa ejima o Chifo Chinedu Peter Ofia Fulego na China Ofia Fulego na Hong Kong Ogalanya na-eli ego ọ na-anwụli obi na-asọ ya ụsọ obi na-asọ ya ụsọ mmiri na-arị ugwu ọrụ ya Igbo papa ejima Ofia mekene yo mmiri na-arị ugwu nke izizi na mmechi ọkụ na n'ọlọgwu CEO Nwafenna Global Nigeria Limited ndị chukwu mele odogwu chukwu mele yeze ndị chukwu mele odogwu Ofia mechi abịa ndị chukwu mele odogwu ọgaranya na-enyela ogbenye aka ndị chukwu mele odogwu Chairman ndị chukwu Orili Group Brothers Club na Hong Kong ndị chukwu mele odogwu ndị chukwu Orili Group ndị eligbo agụ ndị chukwu mele odogwu Ofia nwanne m bụ mọgọ ndị chukwu ụmụ Igbo ị na-enyela aka na fabrika ndị chukwu mele odogwu Ofia nwanne m mekene yo ndị chukwu papa ejima papa ejima ndụ ga-adị ndị chukwu mele odogwu ndị chukwu mele odogwu Yandi menuai, baby soy, simati menuai, yan menuai. Onyeoma Frankie na Malaysia bịa chukwu meli odogwu iji enyere ụmụ ogbenye aka iji emelu ndị mmadụ ọgọ Onyeoma Frankie na Malaysia ezi ihe isi ala mba n'ọka iseje Onyeoma n'ịdị mma chukwu meli odogwu chukwu meli yeze ndị chukwu mele odogwu ndị chukwu meli odogwu ndị chukwu mele ewo faganne kwokuva ndị chukwu mele odogwu kalimeji aduo benimeniye ojeni nonuai sinugwa benimeniwe duwe kwene mesenimese ndị chukwu meli odogwu ndị chukwu meli odogwu Chidi Ogo Ibekwe odogwu Prince Zodiac Motors ndị chukwu mele odogwu ife melu mmanani agụlụ ndị chukwu mele odogwu akonye weta na France ndị chukwu mele odogwu akonye weta na Europe ndị chukwu mele odogwu agụlụ Anambra ka isi je ndị chukwu mele odogwu ndị chukwu meli odogwu ewo Chidi Ogo Ibekwe ndị chukwu mele odogwu so na ndị bụ ndị chukwu mele odogwu youngest money na India n'odogwu Onyeoma n'ịdị mma chukwu meli eze chukwu meli odogwu Prince Chijioke Calistus ụzọ Onyeoma n'Igbo odogwu youngest money na New Delhi youngest money of Igbo land iso na ndị chukwu meli odogwu youngest money Prince Chijioke yesi nwụsọ n'ịka dị n'ụwa udogwu ndị chukwu mele odogwu mgbasi na mụli nze amụli ọma nze nwa mụli ọma nze ndị nze n'onuno nwa mụli ọma nze ndị chukwu meli odogwu ewo so na ndị bụ ndị chukwu mele odogwu ndị chukwu meli odogwu ndị chukwu mele odogwu Igwe Arab money odogwu Arab money oyimo ndị chukwu mele odogwu Arab money na Philippines ndị chukwu mele odogwu nwonye ụmụ obom ndị chukwu mele odogwu ide atọsa tupu isi eje ndị chukwu mele odogwu Arab money wano na Philippines iso na ndị bụ ndị chukwu mele odogwu iso na ndị chukwu meli odogwu chukwu mele odogwu Arab money one na Philippines
ezi nwa si ụmụ obom n'Idatọ South Imo Steeti ọya abalị yo Australia ka nnabatanụ onwere onye nchekwube jebe mmiri ụzọ Chukwu nwachizili ụzọ odogwu na Australia mmiri 1 n'ibiasi egbe onumekeneyo nwanze ọnụ na-ekwuru ọra n'ibiasi egbe Chukwu meli ya eze Chukwu meli ya odogwu mmiri n'ịdị mma ndị Chukwu meli odogwu ụzọ Chukwu nwachizili ụzọ na Australia mmiri onumekeneyo ndị Chukwu meli odogwu ndị Chukwu meli odogwu ndị Chukwu meli odogwu ndị Chukwu meli eze ndị Chukwu meli odogwu ayo amala ndị Chukwu meli odogwu sinumese sanumesija chadume kudu udumeje unu na-aga gaga unu na-we ka wundo gwenye na-enwe ahụle tinyelu m egwu m ugbo ka m na-eti ya ugbo tinyelu m na-etum ya n'isi egwu tinyelu m n'ojulu m afọ nke onye na onye were adebe ife onye mmanya maria ife onye mmanya mmanya ife mmanya malụ m nke na mara mara m egwu m ka mma gozi aga egwu tinyelu m na-adị m mma Ugwebe ma biko ka chibu nwa nwati nke oge bụ ụbọchị ma na bụ ọzọ jebiri si na-elekwelegwu ogologo ndụ ka nna ya olisa ụzọ ụwa ka na ndụ ndị Chukwu meli odogwu ụzọ ụwa bụ na ndụ ndị Chukwu meli odogwu ugo ụwa ndị Chukwu meli odogwu ndị Chukwu meli odogwu Ichoku biko bido egwu iji gba anụ nwere obi na-abịa Ichoku anụ nwere obi na-abịa Chukwu dọkọ ya ume mkpọmkpọ anụ nwere obi na-abịa Urigba m onyukwu na Obeledu Chukwu de anụ nwere obi na-abịa Baby face dị n'Ọstra Vienna anụ nwere obi na-abịa a na-enwe obodo enwe wee ya ọzọ a na-enwe obodo enwe Ichoku a na-enwe obodo enwe kịta na-agbọrọ na nkịtị ifulu udene a na-eriri udene eri ụtụtụ ọgụ eyiru n'ọgụ nwa mụlụ ọkụ ga-etoliri jere na mmanwụ ọzọ ada agba ịnụ ọgụ abụrụ inwe obi ifuga n'osi n'ọkụ na-eku ume ịma ojikọta pọtụ gbakwazu na mmiri ọkwa Chukwu ụda oke oyi ume mkpọmkpọ anụ nwere obi Urigba m onyukwu na Obeledu mkpọmkpọ baby face dị n'Ọstra nganga mpi nganga anụ oke amụma na-ese n'ọkọchị Ichoku biko bido egwu bido igba anụ nwere obi na-abịa Ichoku anụ nwere obi na-abịa Chukwu dọkọ ya ume mkpọmkpọ anụ nwere obi na-abịa Urigba m onyukwu na Obeledu Chukwu de anụ nwere obi na-abịa baby face dị n'Ọstra Vienna anụ nwere obi na-abịa amụlụ Chukwu dọkọ ya ume na koka mba asatọ Enugu nne ya bụ bọọlụ ọkọ ya ume onye bụ mmiri manụ onye mmiri manụ nne ya bụ Regina Mrs. Regina ọkọ ya ume simple woman n'ọkwa na onye nkụzi ọ na-akụzi nkụzi n'Enugu ka ekesiri steeti Anambra na Enugu gwa ndị ọlụ oyibo onye ọbụla na-ama steeti ya
wee dulu ụmụ ya naba na mbala Obeledu ruo ebe afọ bidokwa ọlụ nkụzi afesie n'ugwu wee nata Obeledu ife a na-agasịrị ọfụma ife wee sibelubu ike ịma ife sibe ike na afụfụ dị n'ime ya Chukwuda agụcha akwụkwọ wee nakwube nne ya n'Enugwu bana bụ wee biri ọgbagbara gị na ọ bụ onye egwu bọọlụ ka m gwasị aka ya ọ na-agbasi bọọlụ ike o ji bọọlụ eje mba dị iche iche maka ọ bụ onye egwu nwanne m ọ bụ na-ekwube ekwube ebe eziokwu bọọlụ ka o kwesịrị ịgba Chukwu dị ọkọ yi ume kpamkpa na Obeledu o nwere ịnụ okwu nne ya tụrụ ya nke gbara acha mgbe ibie na-agba anaghị agbanarị ya na nkụ okwu nwa bamkpamkpa isi o wee chọba ka ga-eme wee nweta kọntaktị Tọki mega dịrọ o wee naba Legọs chọba enyemaka wee kọlụ ụmụnne ya ma nwee onye nyere aka o tekwula ọgaranya obi ya dị ọcha ọgaranya nwere obi nwanne obi ọrịa nwa nnukwu iri nwata adịghị ya na okwu dịrị nwa mmadụ eke banyela aka ngọgọ nara Tọki Ichoku biko bido egwu bido igba anụ nwere obi na-abịa Ichoku anụ nwere obi na-abịa Chukwuda ọkọ yi ume mkpọmkpọ anụ nwere obi na-abịa ụlịgba m onyukwu na Obeledu Chukwuda anụ nwere obi na-abịa baby fest na ọsịra Vienna anụ nwere obi na-abịa mkpọmkpọ abata Tọki bịa Tọki bienye si Tọki naba Girizi bịa Girizi bienye si Girizi naba Itali bịa Itali si Itali naba ọsịra bịa na ọsịra jee biri ịma na onye anya na-ete dị na mma oge duru ya ruo bọs stọpụ ya ebe ego ya dị onye ahụ ekpolụba ego onye ahụ amalụba ego ka nri omede ọfọ ụmụ oji bọstụra nwanne ha oluwa bido ọlụ n'isi ya nwoke m omebe ibe ego ọkọ na-adị ma iluo bọs stọpụ gị ibi ga na ayọ Chukwu nna biko kpọje nna bọs stọpụ m ngwongwo m Obeledu anụ nwere obi ịgariga ekwu amosu nwanne ọ bụ na ịgbata ego lụta eziwanye ya nye ife ndị na-achịkọ nọ n'ufure nchi akpọ ya dakọ Chukwudi kelinu nwanyị wee nụta adịrị ọkọ yi ume anyanwụ na-awa n'anyasị onye ọcha ọgwa na ọma obi dị ya Chukwu ji dịgba n'abọcha ọfa mma ọgbọ nna ọkọ yi ume tobe nna ọkọ yi ume ụmụaka bụ ngozi wee bịa ụwa ụmụaka ji ifeọma wee bịa ụwa Chukwu okike daalụ imeke Ichoku biko bido egwu bido igba anụ nwere obi na-abịa Ichoku anụ nwere obi na-abịa Chukwuda ọkọ yi ume mkpọmkpọ anụ nwere obi na-abịa ụlịgba m onyukwu na Obeledu Chukwuda anụ nwere obi na-abịa baby fest na ọsịra Vienna anụ nwere obi na-abịa ifulu Chukwuda ọkọ yi ume ụlịgba m onyukwu na Obeledu mkpọmkpọ ọdọ agbalụ m egbe nkịtị igwe
igwe nduru ka ọ na-agbalị m ọ na-agba ọgba alụmewula ọkụ ọ na-agba ọgba ya alụmesekibe alụmneseki alụma na-enwe agbụlị ka njụọ gị onye ibe ọma na-asọ nsọ bebi fest nọsịrị mkpọmkpọ anụ nwere obi uwe abụjọ njọrọkọ uwe abụjọ njọrọkọ onye dị n'ụwa eme ọnụ ka m kwuwe onye dị n'ụwa anyị isi enwere ibe echi ga-abụ enwere ibe echi ga-abụ n'ọnụ bụrụ ogiri asọ alatego ogiri n'obicha ọnụ ndị jụla ntụ ekweta ego ọnụ kwụrụ ndị ekwubego mma bụ na nwata akpata ego onye ọbụla achọba iru ya ọ nọlụ n'owu onye ọbụla eri ya ọsọ chukwu dị ọkọ ya ị ga na-eje na-abata ife amemme ka ịcha ijebe ejebe ije awele ịnaba naba ije awele ọ bịala egbu ka ị ga-egbu onwe ya ndụ mmiri ndụ azụ onye na-atụ gị nya nwada ife aka nna yọ n'isi ife aka nna ekpe n'isi Ichoku biko bido egwu bido igba anụ nwere obi na-abịa anụ nwere obi na-abịa Ichoku anụ nwere obi na-abịa Chukwu dị ọkọ ya ume mkpọmkpọ anụ nwere obi na-abịa uligbanwe onyukwu na Obeledu Chukwu dị anụ nwere obi na-abịa baby festi nọsịra Vienna anụ nwere obi na-abịa Is your boy, DJ S Shine Best International. Ka nkene ndị Igbo siri ike n'ọsara ndị ikwu n'iru ọkụ dizo n'ife a na-eme ndị mụ ife a na-alụ kedu eze Chukwu anyanwụ anya ka ibie wan na aṅala isi ala mba anọ chokoleti na Vienna chokoleti n'ọsara akpa aza afọ ọgụ ube ya onye ego Joko na Vienna Joko onye oriri keduza amaka nwa olive obisi ike n'isu odere anọsara odere akwa na odere ago odere anọ odere ago odere anọ odere ago oyimete someti nke onye dundu na n'echi anụ ukwu na-egwu mmiri ka arụ ya ara ọgwa na na-edo dundu m nọsara mụ na gị na-adị na mma dundu m bịa yiri m dundu m bịa yiri m tifantoni eze m ugo eze ugo nnu ya Obeledu Chief Executive Officer Tony Ben Industry Limited ịchọba akọlọngwa ọgba tumtum dị mma nwanne nchọba Asaki special quality tested and trusted toli ya ka sịrị na ọsị nke na-eli ya eji ike nnebe ọzọ anyanwụ naanị Igbo ụzọ ọka ọgaranya ngede naanị Igbo ọsị m kenekwu nwanne ya Uchenna eze m ugo omelente Asaki na Kano chọọ ya anyị na-ebe niile
eji eri ego mkpọmkpọ ị ga-adịrị m Chukwu dị oke ya ekene Chukwu dị oke ya ekene nna biko bido egwu tibi igbo agha anụ nwere obi na-abịa Ichoku biko bido egwu bido igbo agha anụ nwere obi na-abịa anụ nwere obi na-abịa Ichoku anụ nwere obi na-abịa Chukwu dị oke ya ume mkpọkọ anụ nwere obi na-abịa onye gbam Chukwu na Obeledu Chukwu dị anụ nwere obi na-abịa Baby best in Africa, Vienna. I know my love is out elisi na-aza ewere ndị nwere obi eji eri ego n'ụwa akụ mmekwu okwu ya bụ ego Takahashi n'onye were ego enweghị asesiwo ego mmekwu okwu ya bụ ego Takahashi ego na-ekwu okwu ya na shọkọ osimiri ego na-ekwu okwu ya na nwanụ ntụ ụkwụ akụ Takahashi bụ ebe anyị nọ enwere ka enwego ọsịsị na mbụrụ ekele bịa na ke hara na-ebubu isi Samuel onye ọma njem ọnụ buru ịdị chenji n'ala Malaysia ọrụ na-ebubu isi Samuel onye njem ọnụ change na la Malaysia ịma ihe a na-alụ nọ iso n'ife a na-alụ CEO Ben Mustard Foundation ijiri Igbo niile ijikwara ụwa niile ego nwere ebe ego Takahashi eliwe agwagwu ego Takahashi Tina Zawa Bendo olume ekele gị ohezi nwanne m ime ife a na-eme ime ife a na-alụ nọ ego iwere ego Takahashi akwa na Budapest wee bibi Budapest na Hungary ọ wee bibi akụrụ ụlọ nwanne m akụrụ ụlọ n'olu mekele gị imife na-emenụ ego nwere ego Takahashi ediwe agwagwu ego elise ego Takahashi ego igwe ego Takahashi ekele Tina Zawa Bende ezigbo nwanne m akpa ịchọ osụzọ wee fụ eshi papa ogbofugodu n'obi ezi nwanne m eshi papa ogbofugodu n'obi onye njem ọnụ ezigbote onye hụ ụmụ makie ịnọ n'Orumba local government olume ekele gị olume ekele gị eshi olume ekele gị ezigbo mmadụ ị na-ejeje na-abata anụ obere aka Chukwu dị n'ala ya eshi onye ụmụ makie Orumba local government olume ekele gị eshi pape eshi King Vasie
Eze Chinemere, Chairman Mbise Welfare Association, Malaysia, King Evans, CEO, Majestic Touch, Concepts, SDN, BHD, Olumekeleye, aka na-edere anyị akwụkwọ n'ụwa the June Chabe of our time. Aka na-eme Majestic Touch n'ụwa niile. Majestic Fragrance, aka na-eme ya King Evans. Ịgbawa perfume nke nọ n'ụwa, ịgbawa fragrance, ịgbabeghị uke King Evans nwanne m. Onyeoma, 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 ọ bụ ife a na-alụ nọ King Evans na ife a na-emere obodo. Ọ bụrụ onye Chineke gọziri, ịchọwa izi segbu ya. Nwanne m JHS ịmala ife a na-alụ, ife a na-alụ na ọ dịrị izi ya. Ọ bụrụ onye Chineke bunyere ike, ịchọwa izi segbu ya. Ife a na-alụ adụrụ izi ya, maka na onye nwere ga enweghị asesi dị n'ụwa. Onye nwere ga enweghị asesi n'ụwa. Onye nwere ga enweghị asesi. Onye nwere ga enweghị asesi. Ka mkpụrụ ekele m wee bujere ka isili mmadụ abụchi mba amara. Ego ị nwere na o nwere access n'ụwa niile. AKA Akupempe 1 na Malaysia. Import and export all of cars, papers. Akupempe. Egwu ka anyị na-akụrụ Alecross awela nọmba gbara Injinia Tony Olumekeleye ịma ihe na-eme ebe anyị nọ ọ dịla n'uke nsọ anyị Akupempe ezigbo ọhịa onye bụ ise tụtara n'elu isi were otu aka pụrụ otule ya ahịrị onye ama mmadụ makwara ya isoro onye m ji abịa nọ German Disciplinary Committee of Friends ọnụrụbe nwanne abalị ọsọ nụ ịnọ na Malaysia. Akupempe onye ọma njem ọnụ akpụ isi m kelee ezigbo nwaanyị gị nwaanyị m obi dị ya Mrs. Ann mba amara. Ọ dịkwara n'uko si adị. Ndị nwere ego enweghị access. Onye nwere ego enweghị access n'ụwa. Onye nwere ego enweghị access. High Chief Richard Anyanwụ. Onye nwere ego enweghị access. Ihe Chidere n'ala Mbisa. Onye nwere ego enweghị access. Biafra 1 n'ala Malaysia. Richard Anyanwụ. Ego nwere n'onweghị access yo. Onye nwere ego enweghị access. Ọ dịkwara n'uko si adị. Ka anyị kọrọ ife a na-eme, ka anyị kọrọ ife a na-alụ, ya ka anyị gwanụ ife a na-eme n'ụwa, ka anyị kọrọ ife a na-alụ. Anyị akọrọ ife a na-alụ. Okonkwo siri ilu Chukwu dị odogwu.
na-ezoro ha n'ala Malaysia. Mmiri na-ezoro ha n'obi agụ. Isuru Onitsha local government. Ịma na ife a na-eme ya ka anyị gwa n'oge ife a na-alụ n'ụwa. Chief Executive TY Logistics Company Worldwide. Chief Executive Officer One World Hotel Independent Layout Enugu. CEO Malaysian Lodge Investment Abekeleke. Malaysian Suit Investment Ebonyi State. CEO Zawanda Supermarket New Haven Enugu. Onye kana ekunu Oko kwosirili Chukwu die Egi nwere access. Oko kwosirili Chukwu die Chairman of Progressive n'ala Malaysia Chukwu Olumekele mmiri na-ezoro Olumekele mmiri na-ezoro ha mmiri na-ezoro ha wa asị Olumekele ya ka anyị gwanụ gị fa na lụnụ ya ka anyị kọrọ gị fa na eme onye n'ụwa my man, Rudy Change, Nala Malaysia. Jojo my man, one knows a dear, Olumekele. If you find a luno, is he where you work? Okay, my lamba can 1 year. Jojo is he why you see? Oh, yeah, dragon, I'm one knows it. Ekele mo Dr. Patrick Kelly, PhD, Chairman, Eton Group, CEO, BSO Service Nigeria Limited, Patrick Kelly. He's on a hand, in my final management consultant and boardroom strategist. Patrick Kelly, Olumekele, Onyeoma no way. Imi fana n'ụwa. Imi fana lụnụ. Anyị ga-akọrọ gị fana onye n'ụwa. Otega na Malaysia. Ọgbata ezu ọha nke izizi n'ala Malaysia. Gaa ala Igbo gburugburu niile. Olumekele. CEO Tego Oil and Gas Onyeoma n'Ojigbo Ntemoka. Ojulemoka. Ezigbo ọyị. Wafidi atọ, Saks, Olumekele. Akwa isi m kelere gị ndị ọganiru Social Club of Malaysia. Ndị ama ife a na-alụ na ha ma ife a na-eme. Tụrụ onye kelere. Udu aka mmiri Olumekele iyo. Udu aka mmiri Olumekele. Udu aka mmiri Olumekele ino. Udu aka mmiri Olumekele. Agụbaka na Olumekele ihe ezigbo nwanne m. Ọ dịkwala na ụtọ si adịnụ. Let's go na ọbụrụkwa n'ichofu onye. Ego igwe ego Takahashi. Eriwe ahụ ogbenye. Ego igwe ego Takahashi o. Oke osisi n'ime n'ebe na-ele ya kpara anyị. Onye Chineke bunyere ike n'ụwa. Fasị na ọ bụ ọgwụ ego. Kọntaktị na akọnuche ka menu jechenụ. Ife fere obi fe m na-ekwu. Ọkwa onye Chineke bunyere ike. Asị na ọ bụ ọgwụ ego. Kọntaktị na akọnuche ka menu ji akagharị nụ. Akwa ife fere obi fe m na-ekwu. Ego igwe ego Takahashi. Ebile exclusive company. Akwa izuru ụwa niile. Emeka Osiwu Olumekele gị onye m. Mr. and Mrs. Cyril Abbas Adogwu
Adaku nwanne m olu m ekele gị o. Akwa isi ụmụ ahịa saa tụrụ emụta nọ ụbakala ezi amanụ. Ada nwere obi nwanne m olu m ekele gị o. Agbada gị esele gị ọnụrụ olu nwanne gbatada. Ezi ọma diaspora si m kelee gị onu. Olu m ekele ndị ezi ọma diaspora niile ka ị gbara ụwa gburugburu olu m ekele unu. Ọ ga-adịla unu na mmanụ. Ewu ya lenu Chinwe nwanyị kawa okike no nwanyị bụ ike no olu m ekele gị bịa o. Chinwe Adangwa olu m ekele gị Emeka aka MC Wider from Otolo Nnewi nwanne bishop na Malaysia olu m ekele gị Wider ibi fana nọ ọkwa ibi fana ya ka anyị gwa n'ụlọ ife na-eme n'ụwa ya na ka anyị kọrọ ife n'ụwa Chief Mike Obinna Azubike Onyenze Mike the Billionaire CEO and Great Enterprise President Mandela Foundation olu m ekele gị Mike Onyenze akụta ka achakwa ọgwụ ego igwe eki nwere access Onyenze Imoni nwanne Chukwu gọzie gị Imoni na ala Malaysia Chinedu Ifeanyi USA Ifeanyi ezigbo nwanne m ọ adịghị na mmanụ. Kedu maka Emeka Osiwu Exclusive Emla Company Nigerian PLC Alicross Gabaniru bịa ka ifichara m chita ejike nwanne m ejike nwanne m ejike Abubakar Nsunu mmiri ego ala London gba Europe niile gbara gburu olu m ekele gị onye ọma ejike nwanne m ejike onye ọma ọ dịkwala n'otu ose adị onu Chineke na tinyere ya ka elisi n'ọzọ ewere ndị nwere obi eji eli ego n'ụwa akụ mmekwa okwu ya bụ ego Takahashi ma onye nwere gị enweghị asịsị ego mmekwa okwu ya bụ ego Takahashi ekpere na-ekpere ụmụ nwoke na ụmụ nwanyị Olisa bidu wa wunyere anyị aka n'otu Chukwu wunyere anyị aka ka anyị na-eme mesi ike n'ụwa ka ị na-eme mesi ike n'ụwa Chukwu wunyere Biafra land aka Chukwu wunyere m ụmụnne m niile aka n'ụwa echefughị m ụmụ ogbenye ndị na-agba mbọ onwe ogbenye jisi ike n'ụwa ekpere na-ekpe ọtụtụ ihe n'abalị onye ọsọ ga-erebe onye ije juru onye ije na ọ ga-erere onye ọsọ ruru ịga nwere obodo na ọgbụgbụ siri ike n'ụwa ewu Chukwu wunyere m ụmụ ogbenye aka wunyere m ndị na-agba mbọ wunyere m ụmụ gaịsị aka Chukwu wunyere anyị aka wunyere anyị aka Chukwu
bunyere anyị aka n'ụwa bunyere m ndị Igbo niile aka bunyere m onye ọbụla aka n'ụwa Chukwu biko bunyere anyị aka n'ụwa Is your boy, DJ S Shine Best International. Alusiego, welego Igbo Obamiru. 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 Ego oyibo ka m na-akpọ n'egwu ego oyibo ka m na-etile egede alụsị ego ka m na-agụla egwu alụsị akpọla ego ka m na-etile egwu nwa o nwere ndị ndubi ụwa ka m jụọ o nwere ndị bịabala ụwa isi m dube fanụ ọkwa mmadụ zala afa n'elu amụla onye na ego mmadụ na-aza akụ enwe ebe akụ onweziri ebe ijeli ibili onye ego bụ eze bụkwa afa mmadụ akụ na-etibu okwu bụkwazi afa akụ na-ekwu ajụ bụ mmadụ alụsị ego ka m na-ajụzi ọ bụ mbọsị nwa ọlụ ka ị ga-abịali m ụwa abịakwanala ụmụ ụwa na nka bịali m ụwa n'ikolobịa maka akụ dị mma na yọng ọ bụrụ ezekwu m n'ọnụ n'ụwa inye m ego ngotezi anụ n'ụwa mma atanwu o nwekwali ka ọ dị n'enu ụwa ga-agbala nze na-eti egwu Highlife mana ife na-ebizi bụ low life okeke nwaanyị dị ntị njọ amụọ nwoke ya bụrụ nwoke n'enu ụwa maka ike nga dịrị lawanya na nkụ alụsị ego ka m na-ayọzi gbailu m fiimu ka nkilie n'ụwa alụsị ego ka m na-ebele beli m one n'ụwa ka imeli ibe m alụsị ego were ego oyibo chọba m mma alụsị ego na onye sụlọ ọfịa ga-ata ọka alụsị mọni alụsị owo were ego oyibo chọta balance alụsị mọni ga na-agwa o nwekwali ka ọ dị n'enu ụwa mụ na-eti egwu Highlife mana ife na-ebizi bụ low life Chukwu okike ọkwa ị na-anụ alụsị ego ka m na-agwazi onenu nke ma ọ ga-adịzi iche n'elu ụwa gbaili m fiimu ụwa kilie ife dị mma dịkwa m mma n'elu ụwa alụsị mọni ị ga-alụsị ka enyi n'enu ụwa oluzie na olili libe ka arụrụ chimekwena n'enu ụwa mụ ya deme n'iru odogwu onye sụrụ ọfịa ga-ata ọka maka onye lụọ n'ụwa olie alụsịgo m n'ụwa m ego oyibo ka m na-echezi alụsị ego ka m na-ebeli wetali m connection
alụsị ego ka nna akpọsị telu m ike udaja o akụ na-etikwu ndị lọ n'elu akụ kalili mkpa akụ kalili ọgbosu alụsị ego ka nna ebeli beli bụ ka imeli ibe m obi ga-adị m mma asị na akụ dị mma n'ikolobịa maka na adịrọ ka ibe na-ebute obi mgbawa ọ dịzie ka o nwere onye akwụkwụ n'ọkụ mana ife niile nwekwara oge enwere oge ji akọnye ife na anị wezi oge ji ewere ife akọnye n'ukwu ọba alụsị ego alụsị mọni were ego oyibo zụta balansi onye sụrụ ọbịa ga-aga ọ ga-adịkwa njọ n'elu mụ na alụ ka enyi oluzie na olili nribe ka alụrụ Chukwu okike kpọkwara n'oyibo alụsị ego ka na-ebe nke ma ọ ga-adịzi ichere o nwekwa ka ọ dị oleru mụ na-eti egwu Highlife ibe na-ebizi bụ low life alụsị mọni ego oyibo ka m na-ajụzi nke ma ọ ga-adịzi ichere alụsị ego mọni egwu ọgbala nze njebe achala ka nkwudo odogwu nwa nji mala achala maazị ọnọ na-akụ nwa ogbu efi alụsị ego na Amerịka alụsị ego na achala odogwu nwa m ọkwa gị si m gwabụ uwe okwu egwu izili m ka m na-etiri ụwa odogwu nji mala Amerịka olibe elibe olota balanze baba alụsị ego alụsị mọni odogwu nwa ji mala achala enye bi n'Amerịka ife mmena ide n'ụwa odogwu ojide n'ụwa onye agbala o ji alati agwọ ya ife imelubelika n'Amerịka isi na egwu balanse ga-aga n'iru ife mmena ide n'Amerịka egwu balanse njebe akpụlụ n'Imo steeti kedu onye nchọ wee bịa na akpụlụ Mr. Chukwu dumumeji ego odogwu waipa na Lagos King of Boys na akpụlụ odogwu eze ụmụ ikolobịa n'Ikeja ojifon na-eme ọgọ nye echichi na kọmputa vileji ka ọ na-achụ eze ụmụ ikolobịa onye ọma Ume Street as investment obodo amaga odogwu King of Boys onye echichi oji pasu lebe ọgọ ege iji fon eme ọgọ mbọsị bịali Lagos na nke ala ha ji Dangote iji ego oyibo bịa m ịkpali wee kweta nọ na-eme eze ụmụ ikolobịa na Ikeja ya bụ King of Boys odogwu waipa ojifo na-eme ọgọ ka Dume Street Nast Investment ojifo na-eme ọgọ onye echichi King of Boys ya egwu balanse na-ekwu ili egwu balanse njebuli akwụdo odogwu nwa m na Brazil Chijioke Adumokwu bili ichi ọnọ n'enyi ekwe mkpadike na Brazil odogwu nwa njidi ebube ọtọpụ pasụlụ onye balanze
ichie ọnọ n'enyi obodo amagodogwu ichie ọnọ n'enyi ichie ọnọ n'enyi ọnọdike na Brazil ekwemkpadike ichie ọnọ n'enyi oji pasụlụ ebe ọgọgbadike na Brazil odogwu nwa m nwonye uru ichie ọnọ n'enyi na Brazil ka ọ na-achị ọgọgbadike na Brazil odogwu nnali Sao Paulo jebili ọnọ n'enyi John etinye azụ n'ofe na dike na Brazil ekwe balanse na-ekwu ili ichie ọnọ n'enyi ichie ọnọ n'enyi ekwemkpadike na Brazil ife mere ezigbo oyima Chizọba Chukwu zọba m akụ na-ebu ajụ na Munich na Germany ka na libili onye Enugu steeti jide ebube akụ niile bu ajụ olibelibe olota balanse omogomu bili ife melụ m n'uweri ka nne sọsọ Chukwu okike na nya ga-akwụ akụ na-ebu ajụ obi na Germany ego ya erigo nne onunu akụ na-ebu ajụ togwu na m ndị ikike na libili togwu nwa m bili akụ na-ebu ajụ onunu obi na Germany alụsie ga-akpọgo iru akụ na-ebu ajụ esielu m ka o si meli ihe na Germany akụ na ọ na-ebu ajụ odogwu na Germany ekwu ọbụla balanse njebe adasi kedu onye nchọbịa na adasi Mr. Gerard Nwibe bụ odogwu Chinakwu eze na adasi nnukwu Don Jerry concept onye mma bụli deje perfume na Russia deje forest onye echichi odogwu nwa m ọma ka esi eme ọkọ olibelibe olota balanse Chinakwu eze obodo amagodogwu Chinakwu eze onye echichi odogwu nwa m na Russia jeje perfume onye ọma eze ọmọgọ bili olibelibe olota balanse John Jerry concept limited odogwu nwa m bili egwu balanse na-ekwu ili Chinakwu eze ego oyibo ka m na-etile egwu alụsị akpọla ego ka m na-agụla egwu ego oyibo kpọzie m iru n'ụwa nke m ọ ga-adịzi iche o nwekwa ka ọ dị na nleti egwu Highlife ife na-ebizi n'ụwa bụ low life okeke nwanyị dị ntị njọ n'elu ụwa amụọ nwoke nya bụrụ nwoke n'elu ụwa ike nke adịrị ile n'elu ụwa ụmụ Igbo awa anya na nkụ egwu balanse na ọ ga-achake Chukwu okike were egwu nneti gọzie m alụsi ego were egwu nneti n'elu ụwa egwu nneti n'ụwa welie kpọọ m iru ọma ntịsi enye m egwu n'ụwa na ọ ga-elezi alụsi ego ka m na-agwa n'elu ụwa meli m ife imeli ibe m obi ga-adị m mma baba alụsi ego alụsi money ife ọmaka ị na-achọ n'elu ọchọ ka ya na-ebu ilo abalanse bụ nke m ka m na-achọ egwu ọbụla balanse ka nchebe kedu onye nchọbịa na nile Mr. Chukwu Emeka Obielo m ogidiri na Russia ọkpụrụ isi zuru ọrụ ọnụ na nile eze nkotonko n'ilu kpuchi oji ala tie mọgọ olibelibe bụ olota balanse ogidi nri odogwu isi na-ebu ogidi na-ebunu ogidi nri odogwu isi kalaka na-ebu alụsi ego ka m na-agbazi nke ma ọgadi iche n'elu ụwa o nwekwala ike ọ dị n'elu ụwa na mụ na-eti egwu Highlife mana ife nnebizi bụlo
lai lego oyibo kọbaliru ife adogwa balanse inugo ebe ikolobia ka ọ bụ alụsi ego ka nna akpọzi lego oyibo kọbaliru ọ ga-adịla anyị mma nụnụ ife ọgbakọ anyị na ya Yesi ife chizili onye nenu ụgbakọ ya n'uchi ife chizili ọ bụrụ ya kozili ụmụ wara n'ụmụ ụfọdụ na-azụ afịa ụfọdụ na-alụ ọlụ ụfọdụ n'obodo oyibo itepụla ọkụzụ ego ụmụ ga na-etilichi m ụmụ wara n'ụmụ adachago n'ọkụ unu ranụmụ unu ka na-agwa Okechi nelu mukanji kalisia nenu Emele nemela nena mweze yechilini Okechi nelu mukanji kalisia Asili bakute nenu wa ogala runani Umuwara numu Ulye gari numu nomu Pasizia na muli laku Liza munu nomwe Pasina muli gari numu Boku, umenjo no boku, kediva yemu wako dima. Obisi bulisi odudu enwe nube, ubibera numa. Ranu mukamelu wamo, ranu gochi meleze. Egwa malaga neti luchi. Ranu mukambelu wame, ranu mukambile nume, rani tebula kuzo.
ije nnu siri ike ije nnu esighị ike o mgbe nọ nkịtị onye nyelu m aka nụ nwere onye jụrụ m ajụjụ n'enu ụwa m kedu ka isi ebi enu ụfọdụ ụgbọelu m onye ala ụfọdụ ụgbọelu maka rogheli emesie n'enu ụwa m chukwu bi n'igwe nụ welote m ikulasili galiba na mụ n'ezuolu na mụ bụ onye ọgụ ego kedu ife melu nụ mmadụ bụlu chukwu m n'enu ụwa m n'ezie nụ na alụghị emelili ahịa obodo osisi atụla anya ọdịda anya mesili wekwulu ọdịgasị bụ uwe nọdụ anwụ n'oge ma nchao biko ranụ m adịla na-eme na nkịtị onwere onye nji nke ya nke chinyelu m ka nji aganụ nke onye dịrị ya nụ nke mụnye adịrị m egbebelu ugobelu nke si be ya ebe na nenụnụ nkwukwa anya nụ onwere ife melu nụ ranụ m ka melu ụwa m adịlo ranụ m adị ọya ajọ obi Ranu kamelu wane, kamelu wane, kamelu Is your boy, DJ S Shine Best International. ọkwanụ ndị nwe ife ụmụaka chinyere egwu makwa egwu anyị nọ na-abịago owebụlụ maka onye kokalat ofu nwa na Nnewi obere nwa na-ebe agụ mbọ ọkwịmana nwere ife nya merụ ndị nwe ife ji akụrụ gị egwu ịnanụ na egwu na-aranụ ogori akene kokotu salat kokotu so Onyeoma ewute mụ na ndị nwe ife ịma na ife na-eme ka anyị na-ekwu mụ na mụ na-eti egwu a na-eburu a na-ebu ewu nwanne m ikuku bụ obusie ya ọha ya aka na n'ụka egwu na-ara ọkwa ịma na mmiri mara ugo na ọsara ya arụ ị na n'ụka mụ na-ekwu n'ala Chukwu ogene obu nwa chijọrọ mma ịmakwa ojele obodo oyibo na ujesia ya wee buru ike ọtụ ụmụogbenye afọ n'anya ụmụogbenye na-ekpelụ gị ekpele ndị wido niile ebe a na-akọlụ gị ọgọ dịbọma ma elu gị n'ala Chukwu ịmakwa mmụọ na mmụ na-eti egwu ewu chi mụ na ụmụaka chinyere egwu n'ebe n'ama kokotu salat kokotu so Onyeoma ewu chi mụ na ndị nwe ife ọkwịma na ife na-eme ka anyị na-ekwu mụ na mmụ na-eti egwu oji alat agwọ ya oke alat ka mụ na-ekwu ịmakwa obere nwa na-ebe agụ mbọ ga-ewochi mụ na ndị nwe ife kwụsị n'ọgwụ ụga obere nwa bụ chi chọrọ mma oge alat na gị ya adị
n'oge igbo egwu ka anyị na-eti ego na-ele ya osisi ma ife niile Chukwu wetalụ Koko Foundation ka ogbenye wee libe ife ogogo odogwu ọrụ nya nwe ke ya nke ọtọ ventures niile gogo bịa n'ụlọ n'ụmụ ndị nwe ife nọzi n'ọlụ inwe ego n'ọdị iche obiedeli ego ịmakwa n'ọdịkwa iche ọkwa eziokwu ka mmụ na-ekwu amala Chukwu o nwere ndị ji ego ụlọ ego na-akpa ọpa dị eli ego eli ịnụkwala ya ma ọ nwere ndị nwere obele na-enyelụ ụmụ ogbenye aka Chukwu gozie ebe anụ onye na-enye enye aka chi na-enye Chukwu melụ gị nụ ebe ịfụlụ melụ ogbenye aja ife ga-agbalị gị ọsọ nwa na-ebe agụ mbọ obele nwa na-ebe agụ mbọ oge ala atị na ị ga-adị ịmakwa ụmụ ogbenye na-ebelụ ga-emelụ ife melụ nya ka mba dị ogo na nke ga-adị agwọ ya ibugokwe ndị nwe ife na-anya apụtago modezi ọnụ mmanwụ ma oke oruru nwanne m egede ka anyị na-akụlu chi m unugokwe amala ibe afọ ịda m odogwu ọkwanye aka ndị na-eme o ji ego lota ogbenye na Chukwu oge emela oge ife ọma amala Chukwu Onyeoma na ọ ga-eme Onyeoma na obele nwa bụ ga-ebuli ike na nnukwu ego na-ara Koko Foundation Kokochu salad Kokochu Onyeoma ewuche mụ na ndị nwe ife ịma na ife na-eme ka anyị na-ekwu mụ na mụ na-eti egwu onye alata agwọ ya oke alata ka mụ na-ekwu makwa obele nwa na-ebe agụ mbọ ewochi nọ na ndị nwe ibe obodo n'ọgụ ụga obele nwa bụ chi chọrọ mma oke alata na gị ga-adị n'oge igbo egwu ka anyị na-eti onye ya aka ọ dị njọ makwa na ọ ga-adị mma onye ọ bụ na nwa okwukwe na ife niile na-esi na ibe ọ na-azụ n'akwụkwọ ịmakwa variri nne ndị wido niile ọ na-enye n'ofe ego olili ogo ga-adịnụ na nụ ọrọzikwele nye akọlụ oruta ndị ọkada na ndị moto onye anyeli fuel asị ya jee tụrụ ego ife ga-adịle ya mmanụ ọ na-eje n'ụlọ ọgwụ ife na-esili ike ọkpọlụ fabrik banaba Koko Foundation onye aba anyị na-ekwu okwu ya ịmakwa Nnewi ka nya si bịa ịma ndị Nnewi ọ na-eli ego ọfụma azụmahịa ga-atọ ụtọ ọ na-ebe agụ mbọ obele nwa na-ebe agụ mbọ ijelu jiri ziri buru ike odogwu bịa n'ụlọ onunu mụ na mmụ na-eti egwu oge ala atị na ị ga-adị makwa ụmụ ogbenye na-ebelu ga-emele ife mmadụ nya ka mba dị ekwu Kokochu salad Kokochu
Prince Onyeoma egwu chi mụ na ndị m nke ejiri obi rice aka na onye iso mati foundation makwa na mgbere si nọ mụ na akọ oke oriri nwanne m ọ bụ egwu ka anyị na-eti alati chimele eze ọ ka bụ oge ka mụ na akọ oji alati agwọ ya oke alati ka mụ na-ekwu makwa obele nwa na ebe abụ mbọ ọ na-abụ nne nwata nata afịa ọ dị ka ndị ọzọ ga-atọ n'ụzọ aka nwata chaa ọ dịzi aka ndị ọzọ adị agba mbọ onye ọ dị n'aka na-eti ọda agbọbụ ije chụba ego ije ụwa nke na-akpọnye n'ụwa oje na-ayọ chi ya mana nke na-agba mmanya mmiri bụ na ụfọdụ ụmụ nwoke na-akụzisi asịrị Alhaji Dangote o nwere nnukwu ego Adaeze n'ugbo o nwere nnukwu ego ime ọdị o nwere nnukwu ego Abọbi ị ga-ata na-agbata ego nwoke ibe ya Tediola o nwere nnukwu ego Akwụgo na Wide o nwere nnukwu ego oke nwa na Oraifite o nwere nnukwu ego Abọbi Tulenye ị ga-ata na-agbata ego nwoke ibe ya ka obele nwa onye Oraifite ji wee nesi anya wee dịbe inu wee chụba ego Sunday Godwin ka o si Chukwu Onyekwu oke nwa USA first son ọkwa ijelu bute ike obodo agbayalịba oke nwa jelu bulu ego obodo agbayalịba aka Chukwu jedili gị obodo agbayalịba oke nwa n'Oraifite Obama first son ezi nwa si ụmụ eze Igbo n'Oraifite na-ekwusigo Obama first son oke nwa n'Oraifite ọkwa nke bụ CEO Obama first son oke nwa investment limited onye Oraifite onye ego Obama first son CEO oke nwa butiki na Nnewi Obama first son ọnwụ bụla ezi nna gị ọnwụ bụla odogwuna let Mr. Boniface Onyekwu Montusu Obama first son ezi nne gị nọbụ Mrs. Catherine Ukamaka Onyekwu Obama first son nne mụlụ oke nwa afọ mụlụ ọmụmụ Obama first son ka nke nne nwanne ya nwanne oke nwa Obama first son ọ dị Igbo ndị Amaka Blessing nwanne oke nwa Obama first son oke nwa n'Oraifite onye Oraifite ekwusigo Obama first son obele nwa ka Chukwu dị n'arụ o wee dị ime n'uchube ego Obama first son Chukwu wee gọzie oke nwa wee buli ike Obama first son oke nwa onye Oraifite ekwusigo Obama first son onye eze nwa m obi na-akpọ ihe oke nwa n'Oraifite Obama first son USA first son Obama first son Igwe na-achọ Oraifite His Royal Highness Dr.
Dr. Dan Udoji amụma na ezi Igbo dị fọtụ igwe na chọrọ ifite oke nwa na-ekene wee nye igwe kedu anya ọrụ ifite ji afụ ụzọ sa emekọfọ sa anya ọrụ ifite ji afụ ụzọ anya ekwusigo ji afụ ụzọ onye nwere ego n'ọrụ ifite odogwu emekọfọ anya ọrụ ifite ji afụ ụzọ onye nwere ego n'ọrụ ifite emekọfọ sa ji afụ ụzọ anya ọrụ ifite oke mmasị m kereghị anya eji afụ ụzọ emekọfọ n'ọrụ ifite ji afụ ụzọ mmadụ bụ Chukwu Victor Exchange ọkwa nke bụ CEO Ofialin Global Limited Exchange onye ego yi oke mmasị m keneghị the Exchange onye ego obere nwa kpatara akụ na nwa Exchange onye money the Exchange oke nwa na-ekene Obama first son oke nwa n'Oraifite ọ sị mụ kene Chigwezu n'igwe eze ringeti na Malaysia ezi nwa si awụ Oraifite kwụsịgo eze ringeti onye Oraifite niile eze ringeti na Malaysia ezi nwa si awụ ọpụta eze ringeti onye ego Ebuka Christian Mbaso ọfọ na Malaysia nwoke na nwanyị ji ọfọ mana ọfọ ma onye ji ya n'ụwa ọfọ na amale ọfọ na Malaysia ezi nwa Mbaso ọfọ na amale Obama first son oke nwa kwuru sị amụ nwoke n'ụwa nye biko chubego maka nwoke ịgbakọ ego nwoke ibi ya Alhaji Dangote akwụgo na wide oke nwa n'Oraifite agbọbụ itulenje oke nwa Obama first son obele nwa ka Chukwu dị na ruo onye Oraifite kwụsịgo ọ sị mụ kene Alego kene Chukwu Kenzi onye ego oke nwa na-ekene Miracle Ife Chukwu bụ mmadụ Onyeoma na igede Ebuka George Egolu Yankin George Ebuka Malaysia CEO Tugano Hotel nke dị na Nioba oke nwa si mụ keneghị Yankin George Dr. Chidozie akwa na Nioba akwa kuku tiwala gị dibịa ọbala tule oke nwa si m keneghị akwa ọba o nwere onye mmiri ibi ya Obama first son obele nwa ka Chukwu dị na rue obele nwa Chukwu gbanyere
oke nwa Obama first son. oke nwa Oke nwa n'Oraifite. Obama first son. Oke nwa n'Oraifite. Obama first son. Oke nwa n'Oraifite. Obama first son. Ọgapụtị m ume ọ bụrụ na m kasị malụ n'ọkwa ọnụ ka o si ndị eche n'elu bụ malụkwo ọ bụrụ na ị kasị malụ ife n'ọkwa ka o si Bulisa bunye gwo ike ejini amenga n'oyi mụ n'ọkwa ọnụ ka o si onye echemela ọgọ na-eleta ọ na-amata na ọmarụkwo n'oke osisi ịgba anya pụtago ụwa wee fụ ụfọdụ oche n'obodo oyibo wee balata wee nata uluzie ka valotelu n'ụlọ Bulisa wee gozie va n'ọkwa n'oke osisi akalaka ni na burufu alụkwa ebe Chinele oyimo ụfọdụ ka onyere ike awele nya wee bụba amụmụ na-aga alụfa ụfọdụ ka Chimeloko abụlụ fanwa ka a na-ekwu okwu fa n'onwe enugo oyimo mala ebe Chinele a sị na ka ịchọba nke onozo anya ụmụ chabakwa ebe Chinele Ebo Olisa ka o mele yo onye iwe wetara ya ife Chimelụ nwanne ejuzie ya afọ baye mụ n'ọkwa ka osisi Chukwu onye iwe wetara enugo arọ ka osisi ịgba obodo ekwelugo ụzọ nwaanyị abụrụ ụzọ nwa ọ bụrụ onye bụ ụzọ wee zụba afịa ọ bụrụ ọkwa anyanwụ na-akasị akpata ego ife ọbụla a na-alụ onwere mgbe Chidebere anyị ma gbadokwa anya ịmala ife Chidebere ịmala oge osisi Tochukwu ka ntaji anya dịrị ya ọbụ oyi m oje n'ụ China ile Chukwu nwoke ka na-ekwu onyeọma akwa egwu ka obu wee tebe ọnụbụ Ọnịcha họzụlụ ụmụnnugo oluzie ka Chi goziri ya bụ nwa wee felie ọchesịa Malaysia ọnatakwa Ọnịcha ọ na-ebuli ike mana ụfọdụ ọgbago mbọ jebe South ebe a na-ajụ ego oyibo ekene elu Chukwu ojezie South wele ife wee na-ataba anyị ma ụmalụkwa ebe Chidele eji n'aka ya wee gbuo onwe ya onye ebe ihotago anyị mụ na ọkwa ka osisi onye iwe wetara ya n'ọgwa n'ụka osisi ọrụ ka osisi onye iwe wetara imo omesie nwoke eze Elisa kuko bosu kwala Onyeoma ọgaranya nwere obiọma omeogo Onyeoma eletemi ajebe eze Elisa ku street na nke obosu kwala anya ka anyị na-eje eze Elisa ọrụ gị gbapụlụ mmiri si onye ọbụla gbaba mmiri na nkịtị Onyeoma ekumeje bụ obodo ili ụmụdunu nke dị na Bagana ịmala Bagana ebote ete
abe ndị bụ ọchọra ka nkene ofu nwe ji malụ obodo ili Okechukwu sire ọchọra nwachinyelu obodo ahụ ife ji malụ gị na bagana ene mma na bagana ọgaranya na-eme ọgụ machinyelu ugo n'onume ekene ego amụke na oyibo ene mma na ibu nnukwu mmanwụ ọgaranya na-eme ọgọ ga-adị onye ọma dokwo n'ụmụ ojii tiktok izo na ya n'ụka ogbuefi na abọ ga-adị ogbuefi onye ma ị na-eme ọfụma ego m ejebe Malaysia kene nwoke m Obinna nwa ọkakwue nwaka ibie nke Malaysia obele nwa Onyeoma ekene ebe aka isi m okene ene mụlụ odogwu ajị nwanyị daalụ ajị nwere ife gaji Ifeanyị nwe ibe abụchi okwu akpụ n'ọnụ na ide mmiri daalụ Onyeoma ọzụkwa ofu nwa na-ega adị n'ide mmiri onye ma ekene eme oji nnaka nke Malaysia ọkụkọ nwaafọ agụ na-ekene eme odogwu nwaafọ agụ daalụ oji nnaka onye nwere igwele odogwu mmanụ ụka na ya n'obosi onye bụchi agha ntị nwoke umeoge nwoke talụ odogwu ọrụ gị si nwoke anụ mele n'ụmụ ojii ogbuefi na abụọ ga-adịrịrị ogbuefi daalụ ọbịa n'ụjọ nwa ife ka ndụ daalụ ọsịkwa prezidenti ka o si Tochukwu ejgredi na ogosi ọgwa gaga mụ na mụ akụ na-enwe bụla ibu mamba ịma na nwanne mmadụ abụrụ ọyị n'elu ụmụ eze nwa nwanne ego Onyeoma eze nwere ife gaji Onyeoma mewere ekwu eze nwa tijila ọdụ ọdịna nwa obosu gwara Onyeoma ndụbụisi nwanne nne na alụ ọdịna nwa Onyeoma gwaka ka mụ na asịkwa chairman ibuka egwu Friends Club ka mụ na ibuka egwu Friends Club obosi ịmalụ gobo ndị nwere ife ga-adị nze Chukwu ebuka ichu zọba oyoko bosokwala Onyeoma ọkụ obe echilechi ọ bụrụ n'ọnụ n'ụlọ echili nya bụ obe echi egomekene bụ oyimo Ifeanyị rụrụ Chukwu nwa oji mmụọ ezebe ike oyi ma elota m iyo Onyeoma arịwa nwoke mụ dalụ Onyeoma arịwa obosi ome ka nne ya dalụ Onyeoma egomeje ebe nọ na awụ ide mmiri kenebe oyimo testansi odogwu Chukwu ebuka nwoke afọ onye ga-adịlị mụ testansi dalụ Onyeoma ọsịkwa chairman Olugo 46 Friends Club of Nigeria sọmmega nwoke mụ dalụ Onyeoma dudu sọnụ son of the soil ọgọ nwoke ụcha ya okeneli Onyeoma ka mụ na-akpọ n'ọlịa eduzi vice chairman Onyeoma the 46 Friends Club of Nigeria ede nwoke m na ịgadị ị na-emela ụmụọgọ oyi m ekene m oyi m ọkwa n'oge osisi Chukwu ọkwa chi na-eme eze
asọghị tegide ibe chidele gị ga-abụ ịnọlịa asọghị mụgide anya ji wee jiri ibe chidele gị ga-abụ Mega maka oyi mega maka ego bụ mma nwoke onye jide ego jiri gboro mpatara ya ego maka Oliver na yoka ọmụ na-ekwu ife kwuru bụ na ego maka ego bala eze ụbịa mbụ ọkụ mmụọ onye nwere ego nọ n'ala eze afụla anya onye dalụ ụbịam nọ n'ọkụ mmụọ ma bụrụ eziokwu nyakonye mụ ji nesi anya wezi afazi ego amaka Honorable Oliver Sunday Idoko ezi nwa afọ lido Enugwe Sike Igweze North Local Government na Nsụka Yega maka Yezi nwa nwere obi sani Chukwu wee gọzie ya nwere ego jibo wee chọọ ya mma mme ya ọ bụrụ ọgaranya ngada ngada m ofu nwa na Nsụka ofu onye ndị Nsụka jide ebube na Vietnam Oliver Sunday Idoko nwere ọtụtụ kọmpani ndị ama ama na mba ụwa niile Yega maka Mass Transit Limited Fano n'Owerri Imo State Fano kwa na Abuja nọkwa na Port Harcourt Yega maka ụgbọ na gbasirili welele Oliver Sunday Idoko nwekwara Worldwide Cargo Vietnam ọgaranya Chief Executive Officer Yega maka Nigeria Limited Nyano Liko Worldwide Limited Vietnam nakwa Zenith Inspiral Productions Limited Ife onye ga-abụ ka ọ ga-abụrịrị n'elu ụwa Ife onye ife na-agala ọfụma Ife onye ife na-agala ọfụma Obi salisali bụ mmadụ ịgbasapụ aka Chukwu agbasapụrụ gị aka Oliver Sunday Idoko ịnwere obi salisali Oliver Sunday Idoko bụ nwoke nwere ezi omume o wetụrụ onwe ya na Chineke wee bunie ya enu ọ fụrụ mmadụ ibe ya n'anya ya mere o ji eme ọ ga-aghala oyimo ega maka ọgaranya ịmakwa na odogwu bụ na bụ afọ mụrụ ya mgbagede ntị ka ịmata nne mụrụ ega maka Oliver Sunday Idoko ọgaranya ngada Mrs. Florence Idoko afọ mụrụ ọgaranya ngada
nne ga-amaka ife adị ka nne mụlụ onye na-enu ụwa Oliver Sunday Doko nwe ji nụ nwaanyị wee gabakwa ugo nkanụ n'Enugu set onwe n'ụdọza mpete nwaanyị ọma Mrs. Chioma Linda Idoko Ashalugwe ga-amaka ezi nwaanyị mara obi dị ya n'elu ụwa Oliver Sunday Doko mụtara ada dị mma Godin Oliver Sunday Doko adọma o mere ga-amaka jiri ụzọ ada dị mma ya na nwanne ya nwoke Prince Genesis Munachimuso Oliver Idoko igwe mba na-abụ nwa dị mma ome ka nne ya nyọmọ ga-adịrị mma n'ụwa ihe ga-amaka si mụ kenezi nwanne ya senior brother Pastor Robinson Idoko Vital Phone Distributor na Abuja ezi nwanne Sunday Idoko ịga maka ọgaranya imekwa na anyị obi abụrụ dike aka jaja na-ebute ọnụ mmanụ ọkwa ka o si mee Oliver Sunday Idoko o sila n'Igbo wee gaba Vietnam ihe bụ ọgara ịgba mbọ onwe magide mbọ Chukwu nna wee nyere ya aka wee buru ike Pentikọst wee bunye ya o wee bido mebe ife ego ya ka o ji zafa zega maka na onye nwere ego nwere pawa ọgwa ka o si mee agụba ndị eji ego na Nsụka agụba ndị eji ego na Nsụka Oliver Sunday Idoko maka obi sarịsarị ọ na-enyere ụmụ ibe aka enyela ogbenye aka ego amaka Sunday Idoko nwere ndọyi ọ sị ga mụ kene ebe fa Honorable Olise Meka Ugwuze Canada by Day Transaction Limited Onyeoma si na Nsụka Enugu Ezike obodo malụmma aka na-eme clearing and forwarding nwoke ọma ga-adịrị gị mma Nyana Chief Chijioke ọnwa egwuchina m ọ dịgasị bụ onye ojoto adịrị anwanwụ n'ide mmiri eze ome mma ndị eziokwu bụ ndụ nwoke ọma ọ ga-adịrị gị mma Oliver Sunday Idoko si ka m kenele ya ezigbo manija ya Samuel Aluka ezi nwafọ ụmụọdụ ụmụka abịa na mba nọ Imo Steeti obodo malụmma imekwa na na-esi n'ụlọ dị mma pụbezi Oliver Sunday Idoko isi n'ụlọ dị mma wepụbezi ịrụrụ kọmpini kwulu kọmpini nke inwesịrị ndị ọrụ họtelụ kwulu họtelụ nke itinyere ndị ọrụ maka na kulu na amalụ onye kpalụ ya n'elu ụwa kwa ka o si mee nyaga ji nesi anya wee jụbụ ife ka emela oyi m onwe ebule ebu ka m ga-akụlụ oyi m mma
oyimo ega maka ogalanya Ibonyi ife na-agala ọfụma Ibonyi ife na-agala ọfụma Obi salisali bụ mmadụ ịgbasapụ aka Chukwu agbasapụle gị aka Oliver Sunday Doko ịmala obi salisali Mega maka Oyi mega maka maka na ịbata n'ime obodo na-enwere ndị ideji obodo ofu mmadụ adazu obodo osisi n'osisi bụ ọgụ gbokonu maka na ọ bụ mmadụ pụta n'ụlọ ya bụ n'obodo ezugo o ji emezi batazie n'obodo enwezie ụdị mmadụ dị iche iche na ndị kpala ego na ya ndị gwụrụ akwụkwọ ya nọkwa ya ndị ịmụ ife ga-anọkwa ya na ndị ya eweta ije ụkwụ na okwu ọnụ n'obodo na ya bụ n'obodo ezugo o wee bụrụ maka ndị ọrụ ukwu na afa ka anyị na-ekwu maka fa ọrụ ukwu dị n'Idemili Local Government na Anambra Steeti o nwere ifeba ji kalịsịanụ na n'Igbo niile nụ egofe akalịla akalịnụ ndị ọrụ ukwu n'ọfaga anyị na-ekwunu enwere ndị ide n'ọrụ ukwu faga anyị na-ekwu nkwa Ichoku obodo ijebe n'isi anụ anyị wee kenebe ndị nna n'ọrụ ukwu His Royal Majesty Igwe Barrister Dr. Emeka Onora Igwe Chinyeleze the second n'Orokwu asị na
na mmadụ na-ezuzi ezu n'elu ụwa nke anọ tupu akọba na ọmaka maọbụ na ọjọka igwe chilechi bilinu emeka ọnụọra bilinu igwe n'ume kenne n'ụwa denu igwe Ezienu High Chief Dr. J.I. Ukeji Ezinwa Ukeji bilinu Ejisil International Group Oil and Gas nnukwu mmadụ bụ nnukwu alụsị na Ezinwa Ukeji bilinu odogwo na-enye ekene nnu ikwere chinyelugo bilinu ikwere chinyelugo chi mara nzu ụbaka na-agbara ọranụ onye ọrụ ukwu odogwu na ịdị mmanụ Onyeoma n'ụnụ sobilio Ezienu High Chief Charles Odinukwe Chadon oke mmiri niile bụ ogwenu onye ọrụ ukwu Ezinwa Odinukwe bilinu Chadon International Limited odogwu alụsị ego obilio Charles nwa Odinukwe anyị kenele oke mmiri ijele nwanọrụ ukwu Ezienu High Chief Ogonna Olisa Zire Group Logistics and Material Service Ohamadike 1 na Anambra State ofu mgbajanimofu omemma unu bụ ndị deji ọrụ ukunu maka nada yazisi aka Onyeoma Ezienu High Chief Dr. Victor Bishop Ezinwa Mbanisi bilinu CEO Banes Group VOM Oil and Gas PLC Ezinwa Mbanisi bilinu Banes Group bịa Banes onye ego Onyeoma na ịdị mmanụ onye ọrụ ukwu bili anyị keneli Ezienu High Chief Patrick Chibeze CEO Ozak Group akụzuru mba nke izizi nwa onye ọrụ ukwu bilinu odogwu Bosak bịa Onyeoma na ịdị mmanụ akwa ịna ọkalịla akalịnụ nwa onye ọrụ ukwu odogwu bara ulu gaba n'iru Jaki nọ nso si egbu bilinu Jaki bịa Chukwu nọ nso ezi nwa si egbu Onyeoma nne n'ịdị mmanụ Ogbuefi Ifeamalụ Mewan na Japan ego wụla bata oyinu onye ọrụ ukwu bilinu oyi nọrọ ugwu n'ụzọ ide mmiri CEO Nippon Group Limited High Chief Sunday Ụzọchukwu Sunday White ikwere chinyere eze bilinu onye ọrụ ukwu alụsị ego bilinu ndị ọma ga-abanụ n'iru anyị kelelenu Ezienu Chief Emeka Iwuchukwu Nwakibia bilinu Ezinwa Iwuchukwu bili odogwu n'iso bili onye nwelinu onwele ifenu Onyeoma ga-aba n'iru n'ụwa donu ndị ideji ọrụ ndị ideji ọrụ ukwu ndị ideji ọrụ ukwu babụ ndị ide agụbagwụrụ ọfa n'obodo onye ga-agagwu anọ ndị isinu anyị solufa na babụ ideji ọrụ ukwu ego ke nwere ọgwụkwụ n'ụwa donu a na-atụta alụrụ a na-emepe niile obodo wee na-aga n'ihu
Obeledu n'ọkwanụ tata kunu mụlodogwu nwa kalarụ anụ nwere obi obele nwa Chukwu na-agbala ọgụ nwa Chukwu kụ n'aka ndị mmụọ ozi maliteọchị na-aga n'iru okokoko nnọkwa nya ka ekwu na-ekwuru nwaba naanị onye n'ime wee buru egwu wee bịa mmịata anam obodo eze na majago ọba Wadi onye gị gba na-ekwulu n'ọkwa nwa Chukwu folo n'anya ahụ nwa Chukwu na-amala ojii koko n'anya maka njibulu ịkpa wee bịa n'obodo anam obodo eze na ọkwanị mbụ na-ekwu elo Chukwu nwaba n'anya onye n'ime abịa okwu na amalọlị mbụ kedu na onye egwu m na-achọ n'ọkwa nnekwu nwa m Chinedu Onyeoma m Chinedu Sunday nwanze dị iwe odogwu na mmịata odogwu na Anam onume ekene gị Chinedu obere nwa Chinedu dị n'ụwa n'ife na-akwakọrọ imi Onyeoma ahụ na tata ka mụlụ odogwu na Anam obodo mmịata unu abụghị odogwu nne n'ụwa nwa nwere ebe obodo mmịata unu amụgogo odogwu Onyeoma m egbe eji agba ego Onyeoma wipon odogwu m wipon New Delhi onega na-elele oge amalị gị mma wipon bọsi apụlụ odogwu ka apụlụ ibi ya na mba wipon na New Delhi oge adịlị gị mma odogwu na mmịata na Anam obodo eze nwenụ nwa kalarụ unu mụtara ọfụma Onyeoma m Chinedu Sunday nwanze dị igwe ọ ga-adịlị gị mma Onyeoma ọkwa New Delhi ka ị nala iwe ebiri Onyeoma wipon na New Delhi onumekere gị onye mkpọsi izizi goribe nata ka mụlụ odogwu wipon na asị gị eletaba ịnanụ ọ na-abụ onye ka ịgba na-achọje wipon kedu onye egwu na-achọ unu amalịa wipon kedu onye egwu na-achọ Onyeoma wipon ọ dị onye ka ịgba na-achọ wipon na New Delhi wipon na New Delhi mmakala aka na mmịata wipon na New Delhi ọ ga-adịrị gị mma wipon na New Delhi Onyeoma m Chinedu nwanze dị igwe niile ya daalụ ka anyị na-abanye Onyeoma m Chinedu nnekwu nwa na mmịata na Anam oge adịlị gị mma ngwakụ na India onume ekene gị n'onume anyị ojebela agha n'elu ụwa bụrụ ngwakụ luo ofe ife ka ọ na ya olisa Chukwu kele ụwa biko ka ya merie n'agha Onyeoma m wipon na ọ ga-adịlị gị mma tata ka mụlụ odogwu n'ekene m oge adịrị gị mma wipon ijebe ejebe na ike jelu wipon ebe n'ogologo ndụ ka na-abalụ gị wipon Onyeoma igbu aka ji ine n'ụwa na ị ga-egbu na mma Onyeoma m wipon n'ịdị ya ebele nnebe n'isi gị odogwu nwa na mmịata n'ọbụkwa na akụ elisi ike n'ọkwa n'ifi ga-ebute wipon ọgaranya wipon oge adịrị gị mma bimbo ọyị na mụ kanale dalụ India Connect onume ekene gị Onyeoma m Chinedu wipon na New Delhi na ọ ga-adịrị gị mma onye mgbasa izizi na-enye ya ebe amụlụ gị mgbasa afọ ka mụlụ odogwu onume ekene gị wipon ebe gbagbulu ego na India nwakala aka n'elu ụwa chi na-agbala ọgụ ọ ga-adịrị gị mma onye mgbasa izizi na-enye ya wipon asị gị gịnị happy birthday wipon happy birthday ngwakụ na India happy birthday odogwu nwere egbe eji agba ego happy birthday asị happy birthday Onyeoma wipon na ndị
na ibe mezinụlọ gị niile n'elu ụwa fa na-ekwunyeli gị wipọn bọncha asịlị gị happy birthday dalụ odogwu na mmịata na anam obodo ezi wipọn nọ ga-adịrị gị na mma onye na-achụ gọsa adago onye ọma wipọn enye anya nọ n'ị na-achụ adagoli wipọn ọ ga-adịrị gị mma dalụ ike ka ị ga-ebute o wipọn Gracious power, gracious cash out to one knock with Fembele, Bele, Wipon. What about Nanya Nimo Namu, the Puyaligo? When the man can I give Wipon? But even know one attack over Sikio, later ba, go libel. Where am I Wipon on your mouth? No be Jupiter Samuli, nothing more from here. Kamuka and the Oye phone. Wundi Melia Famo, and this in up you're gonna go to A. Wundi Nessilia, happy birthday. Wow, that was a Mokane. We back what come out alone. We bought on your mouth. Nothing Mokane, as you want to follow Naya, but onye ka nwoke ọma o ndị landlord nọ ga-adịrị gị na mma onye ọma m wipọ nọsị m kele gị daalụ chi na-eji ọkwụ aka gị blackman onye mmịata obodo ezi unu m ekene gị daalụ maka mmadụ ka ejije obodo nata the Prince Million odogwu n'Imo steeti ọ ga-adịrị gị mma Igwe na Palam New Delhi. Waga dili ma presi. Wipanda kenagi na nuka. Oyo madalo lo di kene ne adalo. Dalo. Wanyama wipon. Nosi mubule kukanje kenano njama o. Wanyala na wandia. Social Club of New Delhi, India. Onyeoma weapons muke nunu o nanugo. Ifa meno nyisi webu chairman onyaga na wani na India. Noski chief memboji oga delege ma oga nyangada. Taibule kuneno wajeke no dogu the vice chairman onyaga na wani. Kena tonye di Onyeoma o oga delege ma onyembosi izizene. Onyeoma Kolombo, when you make an egg, we put no smoke and egg off for my hello. Even the Dogu, when you can't the VIP. My able secretary, Nanya na want me a weapon to smoke and egg, hello. The VIP, Ogabale. Tambule kumuneno wajeke neli Onyeoma muchibuzo Big Crown Star Waga maligi Onyeoma wipon neke Financial Secretary Wanyaga na wantie New Delhi, India Waga diligi ma wipon simuke neke Dalo Kachuma, eze kwesịrị odogwu. Eze kwesịrị n'ime New Delhi, n'ime India, ọ ga-adịrị gị mma n'iso n'egwu abịa. Ebe provost, onye agha na nwanne Social Club New Delhi. Onye gosi izizi onume kene gị dị ya. Onyeoma wipon, masị m kene ebe ọfụma. Daalụ. Diva mena n'odogwu. Chief admin, no nyaga na mande Social Club New Delhi. Onyeoma bosi tadima, obuga so, onume kene gị daalụ. Obukando, onume kene gị onye mbosi izuzi daalụ. Onyeoma bụ wipon nọsị m kene gị ọfụma. Ngwongwo n'ime New Delhi. Odogwu na mmiri atọ obodo eze ka ndetere ịgba na ọsị m kene gị daalụ.
ka mbụlụ egwu m na n'ụwa ka ndị ekene elda n'onye agha na nwanne ya n'oso n'egwu alọghị Oscar mmadụ ka ọlụ ọ ga-adịrị gị mma onye isi o maka mmadụ ka ejije obodo awa ebe elda ọ ga-adịrị gị mma n'onye agha na nwanne ya ife onye melụ ka eji ekwunyere onye ọbụ Igbo achọba odogwu Christopher Anthony ọ ga-adịrị gị mma ofu onye na mmịata obodo eze mmadụ ka ejije obodo nata odogwu na mmịata obodo eze na ị ga-adịlili ndị mposi izizi wipọ nkeneli gị ọfụma daalụ daalụ egwu m ebinia ka ndị ekene my ebu coach wipọ nwoke ọma o nọsị m bụlụ egwu dị n'ụwa ji ekene coach Emeka nna m ọ ga-adịrị gị mma ọgaranya ngada Samba boys onu mekene gị ebu coach na-egalita daalụ Emeka nna m ọ gabalị ekwumekwuele eji ike onye ọma mụ wipọsi mụ kene eji ike ọlọzite ya igwe pounds ọ ga-adịrị gị mma onye mbọsị izizi na-ele ya regular lord na New Delhi ọ ga-adịrị gị mma onye ọma wipọ na-ekene gị daalụ daalụ igwe pounds egwuekwuelu Ike Mavis onye ọma nwọkọ na n'iso n'egwu ịnọzikwa onye ọma wipọnsị mụ kene gị one ga-adịlịlị onye ọma nwọkọ na wipọ nwoke ọma na ọsị mụ kene gị odogwu na mmị aka anam obodo eze ife eme na onye ọma o Alex nwoke ọma wipọ m na-ekene gị ine ya onye ọma bụ nwema onye ọma ekene gị onye mbọsị izizi daalụ onye ọma bụ wipọnsị mụ kene gị ọfụma ọ na-abụ onye ka ịgba na-achọje o wipọ kedu onye egwu na-achọ ụlọ amalịa wipọ kedu onye egwu na-achọ onye ma o wipọ ọ dị onye ka ịgba na-achọ wipọ na New Delhi wipọ na New Delhi wipọ na New Delhi gbakala aka na mmịata wipọ na New Delhi ọ ga-adịrị gị mma wipọ na New Delhi Chukwu ebuka ịgba anụgo onye ma bụ wipọsị mụ kene gị ebube ijele worldwide dalọlụ na-ekene mi ịnọzikwa ya onye ọma biri dị chenji na New Delhi ọ ga-adịrị gị mma ịnụgo ọnụ egwu wipọsị mụ kene gị ọfụma onye ọma mụ biri dị chenji n'ime ya ebube ijele worldwide dike dalụ ịnụgo maka mmadụ ga-eji aka ọba wipasị mụ kene nne m ụlọ odogwu ebube ijele eya mana m oke Chukwu ịkpa anụgo ijele ụmụ agbala nọrọ ifite ada yoli yoli adama na-ekene m ihe ịgba afọ m ụlọ odogwu wipọ na-ekene ụnụ dị ọma daalụnụ ọba egwu m akpalie ka mbụlụ egwu na-ene ụwa jee kene odogwu ọnọkwa n'ụlọ onye ọma makụje ụzọ ọma Solomon talọlụ dike na-ene ya ọ ga-adịrị gị mma ịnịa mmadụ ga-ejije obodo nata ife mere injinia ụzọ masị akụjọ ikike ekwu na-ekwuru ịnụ ya eze nna elugo onye ọma ike duru n'ime Imo steeti daalụ maka mmadụ ga-ejije obodo nata eze nna elugo n'ịga adị daalụ ọba o gosiri ozi m ba ndị ya ka ndị ekeneli odogwu onye ọma m udo ka sasa na nnobi oge
ga-adịrị gị mma na mmadụ ga-ejide obodo nata onye ọmụdoka na wipọ na-ekene gị ọfụma ozi mụmụrụ egwu n'ụwa na bakwa na nnobi ka ndị ekene nnekwu ọka ndị ọka onye ka ndị na-ekwulo onye ma mbụ raiti nwa mama Chukwu dị Nwenze dị alọ ọ ga-adịrị gị mma na mmadụ ka njide nnobi wee lata ụgbọ agụrụ akwụkwọ ndị na nnobi ọ ga-adịrị gị mma Onyeoma ọ bara anya onye n'Igbo na mbụ na-egwunyere gị ugwu maka mmadụ ka njide nnobi ụgwọ agụrụ akwụkwọ ndị na-ekene m ọgaranya ngada ọ bara India ọ gabara ka mbụlụ egwu m n'ụwa ka njezi ekene odogwu onye mamụ nna m ndị Chali mmanwụ na-atụ mma na nna m ọ ga-adịrị gị mma Onyeoma mmanwụ onume ekene gonye mkpọsi izizi dike n'ije ya wipọ nwoke gị n'ọkụ ya si m okene ego ọfụma daalụ Igba m ekwuola odogwu na nna m mmadụ ka njide ana m wee nata Onyeoma wipọn wasi m kene odogwu chiadị dọkta dị esodo ite igwe na nna m ọ ga-adịrị gị mma wipọn si m kene ego ọfụma daalụ gwakwa gị si m kene Onyeoma m Uchenna nwamba na-efo Onyeoma don you see ọ ga-adịrị gị mma n'obodo n'obodo ekene ụnụ ndị ọma ibe nwoke nyere ibe n'ụwa ụmụ nwanna m n'ọkwanụ nna jidalụ m bụ na amalịa maka mmadụ ka njide ana m wekwu n'odogwu Onyeoma m wipọ na mmịata ngwongwo eji ejọ ọ ga-adịrị gị mma na ị ga-eje nya bụ ọgụ melie Onyeoma m wipọ mgbakọ ma ndị ike na-ejarịtago daalụ egwu m ekunịa ka mbụlụ ịgbaji obodo n'Igbo wipọ nwoke ma nọọsị m naba n'Igbo ka ndị ekene ezi oyi ya odogwu nwa ime New Delhi n'ime India ezigbo nwa n'Igbo mụlọ ọfụma ka m na-ekwu nwa nọ n'ebe ọ ga-adịrị gị mma Ibuchukwu nwa nọ n'ebe daalụ Onyeoma IB Onyeoma m Ibuchukwu ịbụ nwanne m daalụ ọ ga-adịrị gị mma Onyeoma wipọ nwoke ọmasị m kene gị IB daalụ ọlụ mmụọ na-ene ya nwa m gbuo ya onume kene gị ịnọzigị ya daalụ ebe m na-ekene odogwu IB nwoke ọmasịzi amụ ji ekene papa Onyeoma bọọlụ ifesi ọnọdịba nọkwa nya ka ịgba na-ekwulu ọnọzigị ya mgbuo ya Onyeoma odogwu mgbuo ya nọ n'Imo na ị ga-adịlele ibe mena mama Mrs. Celestina ọnọdịba Ada Jizọs Ibuchukwu na-ekene gị okokoko afọ mụlụ eze n'ime ya ọ ga-adịrị gị mma Ada Jizọs Ibuchukwu si mbụ banyere n'ụwa ka ndị ekene odogwu ezi nne ochie ojem ọnụ Chief Doctor Ifeanyi Rochukwu ogbu ebula ka m na-ekwu ozi oke mmiri na-ebu okwe na n'Imo orimiri atụ nnu na n'Imo na-ekene m Ibuchukwu nnụ dị anaghị isi mbụ kene ego ọfụma maka na mmadụ ka ejide obodo na nta oke mmiri na-ebu okwe Onyeoma IB si mụ bụrụ egwu kene onye Chukwu tele mmanụ ezi nna ya ochie onye ka anyị na-ekwulu ọnọzikwa ya Reverend Father Samson ogbu egwu na ọ ga-adịrị gị mma ụdalụ onye amụma Chukwu tele mmanụ gozie n'ụmụnne n'ụwa ka m sonye onye amụma maka mmadụ ka njije n'Imo
ife mekwana Tochukwu nwa Ugochukwu Ogbuefi na Igbo dalụ RMB na China ọ ga-adịrị gị mma ịnụgo maka na mmadụ ka ejide obodo na nta ido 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 tiriwo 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 golibelu goliba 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 oyi ọna bụ na onye nwa ka ịgba na-achọ ọnụma wipọn kedu onye egwu na-achọ ụna amalịa wipọn kedu onye egwu na-achọ ọnụma wipọn ọdị onye ka ịgba na-achọ wipọn na New Delhi egwu m akwalie ka nnaba Amsterdam ka nje kene odogwu ọlịa nnekwu nwa m Chukwu ebuka mandịkwa nze ndị ka ịgbacha abịa ogogo egwu m abataga ala nsọ eyi ka nke na-agba ego nkịtị n'ala nsọ ọ ga-adịrị gị mma Mandela Mandela nwoke ọma na-ene ya ọnụmetụrụ onye mgbosi izizi na-ekarịtago ibu Chukwu nwoke ọma nsọgụ ya si nwoke n'ụlọ egwu na agụgo Igbo abalị abụla egwu ụgbọ n'elu ụwa dị eke n'isi onye ọma bụ Ugochi mara eze nwa gba aka onumekene gị ịnịa odogwu nwoke m na UAE ọ ga-adịrị gị mma onumekene gị Ugochukwu nwachikwenze isi na Dubai ọ gabalị ife emekwana n'ọdọ onye ọma bụ Chukwu Emeka wee bụ enyi ọdọ nwoke m na-ene ya wee ma bụ Kugo Elnino na-ekene minista mbule dalọlụ ụlọ ga-adịrị gị na mma odogwu dị Istanbul onumekene gị dalụ maka na mmadụ ka njide obodo nata ụmụnna m ndị nọ n'obodo niile na-ebukọta ike bukọtara na ego Chukwu kala ụwa kwụsịbụ unu webụna unu mesịa unu bute ike ka ike n'elu ụwa chọrọ ịgba bezi chọba n'ipo na Amerịka onye dịka nwata ụbụlazi dike n'ọdị ya ife niile dị na benzi nwoke ọma na ọnwere onye ọma n'ipo na Amerịka dalụ webụna ịgbaba benzi ịchọba ife niile dị na pasi benzi chọbaja ife Chukwu webele nwa nwata ụbụlazi Alaji Mayor Global Concept n'ọdị ya Alaji Mayor eziokwu na onwere ife niile dị na pasi benzi onumekene gị Alaji Kọba n'oge ọ na-ala onye ọma bụ wipọn na Chukwu gọziri gị ọfụma ọfụma ya ka welube ego onye ọma bụ wipọn ike ka ị ga-enweta odogwu na mmịata na m na ọ ga-adịrị gị na mma ife mekwana gị ife me na ndị oyigo maka na onye olili ga-abịa ụwa ọzọ wipọn na-asị gị happy birthday ngwongwo eji eje ọkụ happy birthday odogwu na mmịata na mbuchu gọziri agọzi ọ ga-adịrị gị ma onye mkpọsi izizi niile ya obele nwa chi na amala ojii onumekene gị ngwongwo onye ọma egbe eji agba ego egbe nke gị gbagburu ego onye ọma odogwu na mmịata obodo eze na ọ ga-adịrị gị mma ma ọba n'anya na-ekwunyere gị onye n'Igbo maka na mmadụ ka njide anamụ nata umeobodo kedu ibe anyị na-agwa wipọn happy birthday happy birthday happy birthday many more fruitful years happy birthday ogologo ndụ nwere arụsị nke ọma happy birthday Alaji dozi dị anyị mma ya Alaji dozi dị anyị mma ya Alaji dozi dị anyị mma ya Alaji dozi dị anyị mma ya
onye ka mụ na-akpọ n'egwu a Alaji Dozi nwa mụlụgbo egbe n'anya ọba odogwu ka ibi ya odogwu abụla ma onye chọrọ ife onye mmelu ka eji akpọ ya odogwu ofu nwa n'anya ọba ebe gị na mụ na-ekwunyele odogwu jelusa plus jekwechiluru sọ nwa n'anya ọba ofu nwa ka mmadụ ili ezoghị na nna ekwunyele wedike bụ edike n'ọgụ nọ eluzi anọgụ ezi achọba dike ịga dike echinu maka na echi ada agwụ agwụ na ndị nyela aka erikazinụ ya ka ụwa ji ekwunyele iyi na ndị zọrọ ndụ erika ya ka iji ekwunyele ezi oyi mo ezi oyi mere ọgọ ya ga-aba Alaji Dozi odogwu Alaji Dozi dị mma o ya Alaji Dozi dị mma o ya ije awere asị na ọ bụ mmadụ ka eji aga n'ụwa maka na ọ bụ ife onye melụ n'ụwa ka ekweji akpụ ya asị na onye melụ mma n'ụwa mma esoli ya onye mezi ya njọ esoluzi ya ma na ọ bụ ọnụ mmadụ bụ ọnụ Chukwunu maka na ọ bụ ife onye melụ ka eji ekwunyele ya ije Alaji Dozi dị mma o ya ezi oyi mụ bịa kenenu ọkwa gị ka nna akpọnụ odogwu na-enyela ogbenye akanụ ala na-azụ nwa ezigbo oyi na-ekene me ị ga-adị ka echinu maka na echi adị agwụ agwụ oyi mụ bilio odogwu gụlụ akwụkwọ na United School ọ gara praịmarị skuulu wee mezie banye Merchant of Life School ebe ọ galụ sekọndịrị ọgụsịa wee n'enu ule o wee banye yunivasiti ọkwa Unizik ga odogwu ogolo ebe o mere injiniarin o wee mezie wee tụlụ ugo pụtanụ wee jebe Malaysia ebe o jelu wee bute ike ebe o jelu wee bute nkụnụ ọgaranya obi dị ọcha ezigbo oyi na mụ na-ekwunyeli Alaji Dozi n'osi mụ kene nne na nne ya afọ mụlụ odogwu utu dike mụlụ odogwu ara malọ dike aka ezi nna ya Alaji Damfulani nwa isi nkene ya na mama ya ezi nwanyị o ji eme ọnụ Aisha Damfulani nwanyị ka ibie n'osi mụ kene ndị ya na-eso bịa n'ụwa o wee bụrụ ụmụnne ya Chibuike m nwanne m pụrụ n'anya ya na-asọ nto ndị ọ pụrụ n'anya ezi maka Chibu ụzọ Fanta abụzi ụmụnne ya mana ọ kpọpụtago Fanta obodo oyibo ya na obere nwa pa na nwanyị Chiagozie
na-ekene ndị ọyị ya ndị be ya na-asọ nsọ ndị fụlụ ya n'anya ụbọchị nwanne ọya na ọ na-enwele ezigbo ọyị ka nwanne ya gosi m je kene lụfa ewewewe na Ghana ka anyị nọ o wee bụla akụsi mba smart na Ghana odogwu na anyị ọba odosi nkene yi n'ebulu m ịgba mụ na Malaysia ka anyị nọ onye ka anyị na-afụ Yankee George Ebuka na Malaysia nwa mụrụ egbe na anyị ọba odosi nkene yi Prince ọgụgụ na Malaysia ezi oyi na ị ga-adị Alhaji isi nkene yi smart oke nwa na Malaysia Alhaji isi nkene unu ga-adị ka echi maka na echi ada agwụ T-Bag ezi enyi ka nwanne na Malaysia Alhaji isi nkene ije money na family boutique Bobby Richman ezi oyi na Malaysia Alhaji isi nkene na Philippines ka ijelu pasa odogwu ka mmadụ ili Alhaji isi m kene Gavin dada na Malaysia nwa bulebu n'obugo ebe gịnị na ọfụmanụ ibe onye melu ka ekweji akpụ ya Alhaji isi nkene Remy Martin na Malaysia ebe gị nwere ife Alhaji isi nkene na ntata na Malaysia ebe gị nwere ọfisi na Vietnam ezigbo mmadụ ọrakụ my blood ezigbo mmadụ ọbago kwasị m kene ọrakụ na Nikosia asaibu ụlọ sukojelubili ọgaranya obi dị ọchanụ Alhaji isi m kene na mmadụ ka eji aga n'ije n'uwe sika Laja na Nikosia Cyprus Shoga nwa ife ọ na-eme ebigi amụrụ gba egbe obodo nne ya aka Chukwu dị n'ala 2Gs ya na nwanne ya co-founder Only and Partners Nigeria Limited ebigi nwere ife Big Fish na China ebigi ni nwere ife CEO Atogawe Oil and Gas Alhaji isi m kene atọ na China onye ọba ebigi nọ na China ebigi memụlụ ife Niki na ringit na Malaysia gị je pasa ezi ohi ka nwanne ebigi n'isi obili azịmụnọ ga-adịrị mma ijebe nịga na-eje na-ananụ ụgbọelu ụzọ ya elubele isi
atọ Riches na Malaysia ọlụsigokwanụ ija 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 mana ofu ọfọ ka m na-agọzila ụlọ okwu unu ji jee obodo dị iche iche na nke unu ga-eji wee natazi ya kasị mma maka na eje a na-abịa isi ije ogologo ndụ na ala siri ike ka m na-ayọzi n'isi unu wee na-ayọzi ndị enigwe ka fama ebuzie windo enigwe ka e wee wụsụ na amala ngọzi n'isi n'ofunu ụnadịa ka were onye ọbụla ukwulo ya sawa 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 Is your boy, DJ S Shine Best International. sawa oh Aleliana onye mere ike nyọ na ya nwere ije bụ na m imete mmanụ nọ n'okwu imete njọ nọ n'okwu akemele nke m ụwa ka mbili n'ezie na onye mere ọgọ nọzi n'okwu ya n'ụwa ayakọzụ bụrụ onye wegwu alele ndị na-agbalị m ya gbogbo ọgbanye gbalele ka anyị ji ghanata maka ọzọbụlụ masaka ọnwụ bụrụ okenye gbuo nwatakịrị na ọzọbụlụ ọnwụ bụrụ nne wee gbuo nwa ọnwụ bụrụ nwaanyị gbuo nwa bụ n'abọ ọnabugo ruo ije n'ụwa bọlele ya wee ajụjụ nwa nwanne na-ajụ eze
maka mere nke m ụwa ka mbili ka gị nata nga na-eme ya maka onye nọsị n'ụwa na ewe ajụjụ onwe nwanne na-ajụ maka mere nke m ụwa ka mbili maka na ịnata nga na-eme ya maka onye nọsị n'ụwa na ya dị mmadụ ka malụla n'ọma bịa ọgba nkịtị mechitọnụ ya wee nababịa maka na ọ bụ onye udo ọ na-arụbịa agha dị wee chọrọ nye wee bịababịa ndị be anyị kedu ihe oge emezi ya bụ ozu ụbụlụ ka ibinye ya maka na eziokwu nọ na kwọtọ ndị be anyị n'eziokwu nọ na kwọtọ oje n'ụwa bụ olele ọ bụrụ na ibe n'ike kpere na mbụ ebesi anya aka bishọp dị ọcha mgbanezienyi ndị niile gbara osialị ndị niile kwuru eziokwu ọtụtụ n'imebe na-aba nọzi n'ọsọ ọtụtụ n'imebe ga-emeri mgbagbu na ajụjụ na ajụ ndị ọzọ bụrụ banye ọ bụrụ sọ ndị nọ n'akụkụ bishọp ndị kwuru eziokwu ọ bụrụ sọ ọba ka na-agbagbuzi wee chụba kedu ihe ebutere ihe n'ụwa egbe ka eji gbagbu obi nọ na obi m na-ebu ụzọ eme ọ pụta obi ede m ọga nabago Pọl Achụnike egbe ka eji gbagbu Pọl Achụnike ọ na Sunukwu n'ọzọ bụla nago egbe ka eji gbagbu Sunukwu na Udamaka dị na na egbe ka eji gbagbu Udamaka nchedo onye ka ọmalịcha nwanyị na nchedo na anụ udo ọkwa ndị kwuru eziokwu ka na-ekwuzi wee chụwa ọ bụ na bishọp chọrọ ịkwafu ọbala idiri ego bishọp nwere na mmadụ ama mvọlọzi n'ụlọ na ndị ilo onye ga-agwugo ụnabugo na mmadụ akara ịnọzi n'ụlọ ụmụ Igbo eziokwu na-akwụ ọtọ ndị Igbo eziokwu na-akwụ ọtọ mana bishọp sịrị ibe dịba be Chukwu ọ bụ Chukwu nwe ibe ya meje n'ụwa n'oyi aliri ebu nne m nwezi ugboro agwọrọ ya wee adịghị na-achụ olisa maka emere nne m ụwa ka mmiri imeta ma gị na mma ya na maka na onye masị n'ụwa na ya wee ajụjụ nwe na-achụ olisa maka emere nne m ụwa ka mmiri imeta ma gị na mma ya na maka na onye masị n'ụwa na sele koliwe ide ọkwara nke bụ nata n'ọzọbụlụ agbanya ọzọbụlụ masaka na 2017 ụbọchị ụka n'ọnwa ọgọst ụka dị mee ọtụtụ ndị mmadụ na-ajụ m ahịa ka ọ bụ na ịmara ibe ị ga-agụ n'egwu maka ọzọbụlụ masaka mgbe na gbula wee tete aliri egwu nne m ọzọbụlụ gbaba ụbọchị a na-ekwu ibe mma na chi ji lobiri eji nwoke ọbara na-eru n'igwe eyi adịrị ndị mmadụ wee karịa ọgwa n'unu ka Chukwu ebe na-ebebere ka ndị omekome isi wee buru egbe gbaba mmadụ eliagha ọsọ wee daba ọtụtụ ụmụọzọ bụrụ na-egburube n'ike ọtụtụ ụmụọzọ bụrụ nwụrụ n'ike egbe n'ike ebe n'ọbụ papa nze sipụla n'ike gwọ nnụ papa bishọp ebe n'ike ọ dị nara o wee si be Chukwu wegharịba be Chukwu ọ na-abụgo wee jee n'ụwa bụ olele nze sipụla n'ike gwọ nnụ Amadike Sicilia Ewimu Eunice Okabigbo Rose Okoye Anuli Kobuna
ya Oluchukwu baibai ma ebele nwa bịala ụwa igwe niile ejekọ n'ozu mazọbụrụ ajụjụ ka ji bịa kedu ibe mere eji gbazie ogbe n'unu ka Chukwu ọkwa ka ewe mebisi abetere mmanụ ka ewe mebisi afọ odogwu ka ndị na-abịa ụka wee were ọsọ n'ụwa ka ọnụ ekwube ka ọ tọbalụ ọma Chukwu ebelebe egwu oyi maka na mmadụ bakarịa ibi ya na nkụ na n'ụwa asị na ọbalị na-ajọ ọbịa onye be anyị n'eziokwu na-akwụ ọtọ onye Igbo n'eziokwu na-akwụ ọtọ oyi mmadụ ga-alụsị unu ka abụ egbe n'ime ihe n'enu ajụjụ ka mụ na-ajụ ndị Igbo ezie n'anya ndị ọzọ ụnụ mara ebe ibe si mee n'ụwa ma egwu ngwalụ ndị na-agba egbe okwu ngwalụ ndị gbara egbe ọgba egbe ị ga-agba Chukwu egbe ị ga-agbata Chukwu egbe bụrụ ụzọ gbata egbe n'ọnwa onye ọgba egbe ị ga-agba Chukwu egbe ị ga-agbata Chukwu egbe bụrụ ụzọ gbata egbe n'ọnwa ọgba egbe ị ga-agba Chukwu egbe ị ga-agbata Chukwu egbe bụrụ ụzọ gbata egbe n'ọnwa ka na-ajụ onye n'ụwa ọkwa Chukwu ka ijere nwa ọkwa Chukwu ka ijere gị n'anya maka na ọ bụ ọkụ na-ele ebe nwa ego na-alalụ ụlọ anya n'ụwa mmadụ jee metụrụ ya aka igwe onye kodere ogburu ajụjụ na-ajụ ị ga-agba egbe n'ọnwa ị chọrọ ịgba Chukwu egbe n'ezie iburu ụzọ ijide ikuku aka ịchọrọ ịgbaji ya oge egbe iburu ụzọ ịgbaba egbe n'anyanwụ ịgbata egbe n'anyanwụ ịma na ị ga-agbata Chukwu nna maka iwe onye metụrụ ogburu aka m docho iwe onye metụrụ ogburu n'enu ajụjụ na-ajụ ndị Katọliki ma ndị Agịrịka nke ibe na-emezi Pentikọstal ajụjụ ka nna-ajụ unu ọ na-agbalị nkịtị ebube mmụọ nsọ ka ibinye dị eyi fada gbuzuo ka ibinye dị fada Chidoluo kedu fada dibịa ndị adoreshọn ụmụ Chineke ka ibinye enu maka na eziokwu nọ na-akwụ ọtọ ibe anyị hụrụ n'anya na ọ bụ eziokwu ka anyị nụrụ na ntinye n'ụwa na ọ bụ okwu ase na anụgo aligegbu na emume zụbụ ụlọ onye nwe egwu ihe ogo ije n'ụwa bụ olele ụwa onye nọsị n'ụwa na ajụjụ nwa nwanne na-ajụ Olisa maka emele ndị m ụwa ka mmiri imeta ma gị na mma ya na maka na onye nọsị n'ụwa na ya bụ ndị ọzọ bụlụba anyị ka anyị pụta n'igwe ka anyị sowe bishọp n'azụ maka na eziokwu ekwugo onwe ya bụ ka anyị jisi ike chekwa ibe nwere ya bụ ka anyị chekwa ibe anyị jide ebube amaka anyị chief alọchusi ike gwụ ọnụ ebube Chukwu ụzọ anya ọzọ bụrụ ji abụ ụzọ iwe mene gị ka anyị na-ekwu obodo kwụọlaba jide ebube ịmalị na ka obodo ahụ aga mana obodo chekwa ibebe jide ebube malị na obodo ahụ ga-aga n'iru ya bụ alọchusi ike gwụ ọnụ achi gatụkwana egwucha maka na amụ ị ga-amụ ndị iloyi ma amụ okele mụrụ ikwi maka na ụbụba jisi mi ọtọ ya na gbuo ịmarịgo na okenye a na-anọchiri ezi atụrụ egwu na ndị mmụọ ozi ibeso ihe jee n'ugwu ihe were ego anyị akọzọ ụgụrụ na mma nekwane na ndị ọzọ ụgụrụ ka anyị were uche wee tinye ka ichekwa n'ibe anya anyị jide ebube obodo gbere ebe jide ebube ma gwole ihe ego ekwuo ihe ego emere ekwuo ihe ego ihe were igole
osi mi ezuzina onye nwelu ndidi nọ na-abata ego onye nwelu ndidi nọ na-eli aka ụmụ ya onye nwelu ndidi ya na-eli azụ mmiri onye nwelu ndidi okpula azụ na onye nwelu ndidi ya na-enwe ndụ onye ndidi mesie n'oge nwe aṅụle ndidi amaka chelu n'oge chukwu ụwa bụ ọlịla onye nọzi ọna ije Prince Sam Uche Okafọ nwa welu ga-ebulu ga-ebu ọyọ echi dị ime onye mụ ife chi ga-abụnụ echi ebuka onye mụ ife chi ga-abụ amamife chi ga-abụ onye ga-egwu obi chukwu na chukwu kele ụwa abịago na chukwu ekesigo ụwa wee chọọ ya mma anya ukwu na okọchị chọkụ mụ ụwa ji wee bịa jide ụwa mebisi ya obodo wee ghasasị ya n'oge elu n'anya ka onye na-enweghị ego na-ebe onye nwere ego na-ebe na ya mụrụ nwa ma ncha ego kalili akali onye ka gị na ya ga-ebi onye ga-elizi ego gị onye ga-elizi akụ gị enuwozulu onye ka ụwa ya kasị mma chelu n'oge chukwu n'ife ụwa ga-atụghalili akụ gị dị n'aka chukwu oyi m chelu oge chukwunu oge nke gị na-abịa welu ndidi bili onye nwelu ndidi nọ ga-amụta nwa mana tinwa ogbenye n'ọdị alarụla egwu chukwu nyere m mgbe nọ n'afọ nne m ya ka ndị ilo na-akwalụ chukwu na-agọzi akala ka onye ọbụla ji wee bịa ka ọ bụ mụ na-eme ka ọ bụ mụ na-eke ife si na chi ụba si na chi ego ụwa na-esibe chukwu onye eme n'ụwa n'ike ụbọchị amụlụ onye ka chukwu kwụlụ ife ọ ga-abụ onye azọ n'ụwa zọ ka anyị chele oge chukwu onye nwelu ndidi nọ na-akpata ego onye osi nke ezizina nwewelu ugo na-ekwu onye osu imi ezizina onye nwelu ndidi nọ na-akpata ego onye nwelu ndidi nọ na-eli aka ụmụ ya onye nwelu ndidi ya na-eli azụ mmiri onye nwelu ndidi okpula azụ na onye nwelu ndidi ya na-enwe ndụ onye ndidi mesie n'oge nwe aṅụle ndidi amaka chelu n'oge chukwu ụwa bụ ọlịla onye nọzi ọna eliazu mmiri ụmụnne m ka nna gwa ụdụ n'ụlọnugbu ndụmọdụ ka nji wee bịa aka dị ekpuchi ọnwa na onye chi mere eze ga-echi eze n'osi na chi eze n'osi na chukwu onye ọbụla gbaba mbọ na ọgbalị mbọ ga-akpata ego unu anụgo n'ife onye kọlụ ụkọ geli chukwu na-agọzi nwa ogbenye n'ife ọ na-eme ọlụ onye na-alụnụ ya ka chukwu na-agọzi onye nwelu ndidi ya na-eli azụ mmiri ije ụwa dị ogbu ije n'ụwa bagha onye nwelu ndidi n'ọga agbata ego onye nwelu ndidi n'ọga dị nnekwu ego dị anyị iwe bịa ego ga-adị anyị ana ifeọma na-agụrụ agụ ogwu nna m gwale m osi m welu ndidi emesi ọgadị mmanụ na chichi ekwugo n'ife dị ọkụ gaji onyinu onye achụ n'ụwa n'ike onye achụ n'ụwa n'ike onye ndidi mesie n'oge enwe ndụ onye nwelu ndidi nọ na-akpata ego onye osi nga ezizina onye nwelu ndidi nọ
na-abata ego onye ndidi mesie n'oge nwe aṅụle ndidi amaka chelu n'oge chukwu onye nwelu ndidi obula azụ na onye nwelu ndidi ya na-enwe ndụ onye nwelu ndidi nọ na-eli agwa ụmụ ya onye nwelu ndidi ya na-eli azụ mmiri ụwa bụ ọlịlị onye nnọzi ọna n'obodo mụ ka nnaba obodo mụ amasị ka nseje ka nje zute odogwu ndị na-enyela obodo aka odogwu na-adị mma ka ọ dị n'obodo chief eziokwu bụ ndụ 1 na amasị kingdom ugwu kele uwe bụ n'iko gị enunu maka na akị na-enyela ugwu ogbenye na ọkalịla akalị ndụ n'ịga adịla anyị onye osi nga esizina onye osi imi unu rapụ chifu kobili n'onye chi mele eze n'ọbụ ya ga-echinu ụba si na chi ọgaranya na-esi na chi ije na chifu abụgola odogwu obodo ji bili ndị ọ na-enyela aka n'obodo na fabala ụba onye bụla ebugo onye ka a na-ekwuzi maka ya Honorable Xmas Ikechukwu Okonkwo Chief eziokwu bụ ndụ 1 Amansi Kingdom ụgbọ ọnụ okwu ọbụlọba alụsị omume na ngene na Amansi Kingdom ochendo ụmụ ogbenye Amansi Kingdom maka na ọgaranya gị si n'akala aka gị akụ gị si na chi gị na ndị odozi akụ gị nọ Chief Mrs. Justin Okonkwo nwaanyị manara ibe ya nke izizi na Amansi Kingdom ya na oche eze nwaanyị Chief Mrs. Obeledu Okonkwo ịdị kachọ na ụmụ nwaanyị niile na Amansi Kingdom unu ji ofu obi wee bili ije oji nke ya omenizu okwulodogwu Nwachukwu ji n'oge wee gọzi owebata ego oyibo gbuchaselunigade ndị na-enyela aka n'obodo na fabala ụba Chukwu ga-akwụ ụgwọ ọrụ dịka omume onye si dị ifeọmụ ị na-emela anyị ka Chukwu ji gọzie gị n'odogwu ọ bụrụ oge onye na na-ede ọ bụ ife onye na-emela obodo ka obodo na-afụnụ jide ka iji na ị na-eme ọfụma onye ka a na-ekwuzi maka ya Honorable Mr. Daniel Chukwu Okafọ oji nke ya emewa na Amansi Kingdom eze omeọgọ n'okpukpe ka nnụ mkpụọ na Amansi Kingdom gị na odozi akụ gị nọ Honorable Mrs. Mary Amaka Okafọ Mr. ụmụ nwaanyị niile na Amansi Kingdom ezi nwaanyị malụ obi dị ya onye nwelu ndidi na ọ ga-abata ego afọ aka anyị na-agbazinụ ọrụ obodo niile onye nwelu ntị ọnụlụ
iche n'ụwa si n'aka alaka nne na nna ji wee bi n'elu ụwa mkpụrụ ọbụ na nne na nna kụrụ ka ụmụ ya ga-aghọlụ ndị kọlụ ji ka ụmụ fa ga-egwulu ji ndị kọlụ ede ka ụmụ fa ga-aghọlụ ede nke onye eze kọlụ ka ụmụ fa ga-ekwonu aja nọ n'ụlọ n'ụlọ Kenelim Honorable Mr. Chigozie Okafor Ebe Amansi Kingdom Chairman Morning Star Friends Club Amansi Chapter Honorable Red Councilor Oka North Local Government Anambra State nke Nigeria ọkwa gị si m ụka n'elu gị ezi oyi gị nọ Honorable John Okoye Onowu Achala niile Honorable Representative Oka North Local Government Anambra State House of Assembly Imo Money nwa bụla ebugo onye osi nga esizina nwewelu ugo na-ekwu onye osi imi esizina onye nwelu ndidi nọ na-abata ego onye nwelu ndidi nọ na-eri akụ ụmụ ya onye nwelu ndidi ya na-eri azụ mmiri onye nwelu ndidi okpuru azụ na onye nwelu ndidi ya na-enwe ndụ onye ndidi ekwesịrị nọ ga-egba ahụhe chelu n'oge chukwu onye nọzi ọnọdụ
Obi Baba no never was simple. You do that and never man we say Well, what's the
Obeledu ugwa dị n'ofe ndo ndị bụ ise legide ego otukpe na-ebe o wete ego nnekwu ego dị na mgbalọgwụ na mgbe ekwugbo ọlụ ego ji kweta nweta nnekwu ikego na-ewere obodo ede ọbụ ya bụ ọganda ha gbabi sọs nadịrị adịbide ọgba ị na-agbụ onye gwụrụ ọgwụrụ ọ bụrụ na iwere mfecha ọ bụrụ ọdọ ya dịzi si na-egbu gị ọgbara ọgbagbo ewe ebe ọdọgbu isi ya n'okporo onugbu ọ bụrụ na iwere baịbụl ọ bụrụ ego mgbe uwe ebe mere iwesi ya n'agha dị ya jidebụ ya na nsị na mamụrụ ife ya na maka obodo ụlọ na-ekure obodo gbara ebe ọbụrụ mgbawa isi gị na-ekwugo ewe edegbu ọgbakọsigo na nga oge nyere gị mma ebe n'ime mmadụ ebepụrụ egwu agbalazi ngwa bụrụ udene na anụ igwe udene egwu na-erugharị ihe na-ejikwa udene mana ọba mbụ udene maka udene bụ ege otubo aka na-agba onye bụ udene eri ege elu na ngwa mma udekwara egwu ozi bụ ga-edozie onye ya na ya na-adị na mma ndị ogige ndị ya ogige ejepụta wee ga-edozie bụ ifu tojugbo ọnụ wana nzuga ebube abụwa na-edugbu tojugbo ọnụ na nzuga ndogbu ikeriri egwu onye mime ọka onye ma obodo igbo ọka gbaka ina na mbala aka nkenezo ya ndogbu otukpe nkene onye ya bụ njugbu obodo ọgbàgbàwọ̀ bụ njugbu obodo eke emelo ọlụsị igwe eke na ekene egbe akpati ego igbo ọka egbe ekene otu igbe eke bụ ogbe begiri igbe oge mmanwụ njiniya bụ njugbu ojibada bụ ebe erigbu nke bụe oge mmanwụ njugbu ugbo egwu ikeriri egwu ịkpachara ike dike aba oge nezie oge maji is onye dị egwu bi egbe onye dị egwu dịka ekenekpe okwu n'okwu ezi bụ gbawe n'okwu onye dị egwu n'okwu na-eme ogbenye mere ọkpadi ekenekpe ebube egwuwe n'okwu oge mgbawe ọbụbọ okwuo dịka ekenekpe onye ego ọgwụ eze n'okwu n'okwu ekene oge na-ezi egwu ụdọ na-eje ụdọ oge eze mmadụ ụdọ ekadịga n'igwe ekenekpe kedu obodo nke mụrụ odogwu ga nna gụdị ọbụ ya bụ German tirisidegụlọ ebube agụwa oge mgbawe gbugbe egwu na-eje izigbo ike ebe na-agwa n'ọzọdọ ebube egwu ekene egbe osi na-ebiasi igbo amala obekwu ndị wee ike ya nadawu ma ekene ozugbo ekenezie ebe mmadụ ukwu ebuka ekene wende deriste
si wee ju ọzọ ọrụ bụ chifu ndị ife nke ebiri nchekwa ọta bụ chifu nke ebiri nchekwa onye bụ dịrị site onye bụ ekene nọ ka dụ mgbe ekenezie chifu chukwu emeka mmadụ ofe chukwu ga-eme nwete kwuru chukwu uche chukwu ka mma chukwu emeke ọganyere ndado ọganyere kwuru efu ekedebe ego wee jikwara ewu ezekonada wegonazemozugbo Israelis Igwe palakata Wọ́n mú ike Wọ́n sọ ní bẹ́ wọ́n ti ní ike Igwe palakata Bọ́wọ́ ṣẹ̀dá gbẹ́gbẹ́ Awùsí náà ṣe òkèdè ìpè Awùsí ní ní kíkà ní ìpàdé Igwe palakata Bọ́wọ́ ẹgbẹ́ ìpàkùn ojú ní kẹ́ náà wú odò Náà wú odò Abba Igwe palakata Wọ́n jọba sí Is your boy, DJ S Shine Best International.
n'ilu ọlụ ka ijebe ka ijebe n'ilu ọlụ ka ijebe anyị nọ n'ilu ọlụ anyị amalụ ndị nwe ọlụ ka ijebe n'ilu ọlụ ka ijebe ka ijebe n'ilu ọlụ ka ijebe ka ijebe n'ilu ọlụ ka ijebe anyị nọ n'ilu ọlụ anyị amalụ ndị nwe ọlụ ịbata n'ilu ọlụ ndị ọlụ fa akalịrị akali ndị na-alụ ọlụ fa akalịrị akali ndị ọlụ fa lili nne ọlụ dị n'iche n'iche ọlụ dị n'iche n'iche oyi nke onye nyere n'ụwa ya lụsie n'ike ọlụ na ọkalịrị akali ọlụ n'olili nne dị n'ọlụ ka anyị ji ama ndị Igbo odegbu ịbata n'iru ọlụ tata ịmalụ ndị Igbo odegbu n'iru ọlụ ịnọdụ n'iru ọlụ oyi onye ọzọ eme ego vatekino nwanne gị ịmalụ ife ị na-alụ nwanne m ịmalụ ife ị na-eme jee mụọ ọlụ ya ọfụma ịmalụ ka esi alụ ọlụ ka ijebe n'ilu ọlụ ka ijebe ka ijebe n'ilu ọlụ ka ijebe ka ijebe n'ilu ọlụ ka ijebe anyị nọ n'ilu ọlụ anyị amalụ ndị nwe ọlụ ọ bụla ife ị na-alụ ka m na-alụ onye amụma egwu nọ na-alụ ọlụ nke ya ka ijebe n'iru ọlụ oyi ịbata n'iru ọlụ ndị nwe ọlụ falili nne na o nwere ndị nwe ife a na-eme na o nwere ndị nwale ife a na-alụ ịpụta n'ebe a na-eme ife my brother ị na-amali chonchonchom isi na ịlụtago nnukwu ego ịmali ife iji bụ nchancha ego iche na-eme ibutego nnukwu ego ndị na-alụ nnukwu ọla dị na-ekwusi okwu ike a na-etuzi gị bọsụ ị na-eri ego ka na-aṅụ mmiri oluzie mgbe ahịa akwụ ụgwọ akaụntụ gị na ọgbara MT a na-eji ọ na-etinye azụ n'ofe ejila ọ na-etinye azụ n'ofe nwanne m ịma na ọlụghị akwụ ụgwọ risigbo ọlụ ike ọlụghị akwụ ụgwọ a sị m ọlụ ya akwụ ụgwọ risigbo ọlụ ike na ọlụ ya akwụlịrị ụgwọ nwanne m ọlụ ya akwụta nnukwu ụgwọ nnukwute ego kalụ ka akwụ anyị o mgbe ndị ọzọ mụ anya n'abalị my brother na ị na-alara ụra ọ mụsi anya abalị ọ pụta n'ụtụtụ itubenya bụ ọsụ o bido n'iyi isi itubenya bụ ọsụ ijuba ya wee yudesi mọni mana mgbe ọmụ anya n'abalị nwanne m ị na-eku ụla chai ka ijebe n'ilu ọlụ ka ijebe ka ijebe n'ilu ọlụ ka ijebe ka ijebe n'ilu ọlụ ka ijebe anyị nọ n'ilu ọlụ anyị amalụ ndị nwe ọlụ ka ijebe n'ilu ọlụ ka ijebe ka ijebe n'ilu ọlụ ka ijebe ka ijebe n'ilu ọlụ ka ijebe anyị nọ n'ilu ọlụ anyị amalụ ndị nwe ọlụ onye mụrụ anya oyi onye mụrụ anya abanye amụrụ anya nwoke achatụta nna ya Chukwu bunyelu m ndị ọyị m ezigbote ike bunyelu m ndị ọyị m nnekwute ike bunyelu m ndị ọyị m ego eji ama ife bunyelu mfe ego karịrị amoosu akpa elisi elisi ka anyị na-ayọ Chukwu banyelu m ife ike na dọla maka ego obodo anyị na ọgbagozilo ama na iwe ego na-ewu ụfọdụ iwe ego na-ewu ụfọdụ unu ewezi n'iwe na ego na-abịa mbọsọ ọya abịa na ọya ada im ọya asụkwa ọ ga-asụ im onye
onye ọbụla ebuliri ike onye ọbụla abalịrị ike onye ọbụla ebuliri ike amala seriwe amala seriwe amala seriwe amala seriwe amala seriwe amala seriwe seriwe amala seriwe amala haba haba ije haba haba ije haba ije aya ni ma kaijebe ni lolo kaijebe ni lolo kaijebe ni lolo kaijebe ni lolo ana malo ndi molo kaijebe ni lolo kaijebe ni lolo kaijebe ni lolo kaijebe ni lolo ana malo ndi molo Kamu na bonu kanje be di de mili kanje zute nnukwu nwa ni de mili nnukwu nwa amulu n'ogidi kanje bi de mili zute oke nwa ono lebu isi Chukwu Maxwell agụ osegbu ịmala onye na-ekwu okwu ya mgbili mgba ni de mili ndị ogidi wee shie ya echichi nnukwu dochichi n'ogidi Chinyelugo ogidi ka mụ na-akpọ nnekwu onye nnukwu ego ka m na-akpọ nnekwu ifeọmụ imelu n'oyi ya ka ndị oyi chichi ego echichi ụdakọ mmiri n'oyi mgbele mgba n'ide mmiri Anambra steeti chukwuzie ya echichi wekwazie gị Chukwu ego na Anambra ịbatazie na n'oko bọlas wetuo gị akia bọsụ n'ogidi akia bọsụ n'oko akia bọsụ daalụ nwanne m eji ekene ezo oyibo ndị owu ka mụ na-eje n'olu mba na otu ka mụ na-eje ka je zite nnukwu odegwu onye ka mụ na-ekwu oyi onye dịgidi onye ọzọ nwatachi na-akpala ọzọ nwatachi na-akpala ngwa owu n'owu ọzọ ego ka mụ na-akpọ ọzọ kanje enu na-agụ ukwuli kanje bili nwanne m kanje zụta odegwu isom nri eze dị o odegwu nwa mụrụ na nri o menti na China menti na akụkọ ejezugo Igbo ma ejebe n'udunu kọfịa ka mkpudozie na onye nnukwu ego a na-ebu na Chukwu Ebuka Samuel onye nnukwu ego n'ugbo akụ mmiri họsụ pọpi ife na-eme n'olili nne akụ mmiri n'ugbo akụ mmiri akụga ejezugo MD Fashion Boutique oji cement ebe m ọgọ n'ugbo akụ mmiri hot pọpi ka mụ na-akpọ akụ mmiri akụga ejezugo akụ mmiri akụga ejezugo kaijebe n'ilu ọlụ kaijebe n'ilu ọlụ kaijebe n'ilu ọlụ kaijebe n'ilu ọlụ ana malụ njem ọlụ kaijebe n'ilu ọlụ kaijebe n'ilu ọlụ kaijebe n'ilu ọlụ kaijebe n'ilu ọlụ ana malụ njem ọlụ kadụlụ egwu jebe n'Ọkịja ka je zute nnukwu nwa Ọkịja
Prosper Chidera nnukwu mmọnwụ na Ọkịja onye ego bụ eze onye ego na Freedom Brothers aha mba na-akpọbụ odegwu ịmana aha mba na-akpọbụ odegwu okwu bụ n'ọnụ nwanụ na Ọkịja ịbụ nnukwu mmọnwụ alụsionu malụ mbem nke izizi n'oko Alexander Pato asị m n'ịchaka ego Pato n'ịchaka ego Alexander Pato n'ịchaka ego Kanji ekene na odegwu n'isi ọfịa odegwu mmalụ ife ekwe na-akụ Kanji ekene na odegwu Obuka Stanley Chisom Tantes Lentas bụ odegwu Ojika na-epi ọgọ na m okenele ifi na-eme n'olili nne MD Tantes Invest Planning Limited odegwu n'isi ọfịa Tantes akụgo ejezugo onye nnukwu ego Ojika na-epi ọgọ Igbama na-aba na Enugu steeti ka nje zute ezoghị m wezi Ifeanyi Ilochukwu Alex odegwu na Nsude Udi local government n'Enugu Iris money Kanje bena dunu kofia Kanje kudo ni nnukwu nwa Udozu uche chukwu Gospel oke mmọnwụ na dunu kofia Akweso na n'ọgụ odegwu Akweso n'ikpu nnukwute mmọnwụ Nkwa Chukwu kwele ndị n'ọgụ Magic money odegwu Sirion odegwu Sirion collection bụ onye nnukwu ego Magic money Kanje be na bateyete Kanje zute ezo onyimu Ọ dị isi go Emerie Godwin ka mụ na-ekwu Eriwe agwagwu n'Igbo toto nwa ego ga-agbaga fọnụ eriwe agwagwu niile emezi ife ike Kanjebe na Osumenyi oyi Kanje zute zonyi m oyi oke nwa na Osumenyi Is your boy DJ S Shine Best International. oke nwa na Osumenyi Billion Van odegwu Billion Van onye nnukwu ego Billion Van bụ onye nnukwu ego Billion Van onye nnukwu ego Kanje kwutere ezonyi m oyi Okeke Chukwu ka Michael odegwu n'Olifite Mickey Collection bụ onye nnukwu ego Mickey Collection bụ onye nnukwu ego odegwu n'Olifite Kaijebe n'ilu ọlụ Kaijebe n'ilu ọlụ Kaijebe n'ilu ọlụ Kaijebe n'ilu ọlụ ana amalụ ndị ọlụ Kaijebe n'ilu ọlụ Kaijebe n'ilu ọlụ Kaijebe n'ilu ọlụ Kaijebe n'ilu ọlụ ana amalụ ndị ọlụ Egwu banaba n'ihi ala o Kanjebe ni na lilo Kanjebe liyo Kanje kene odegwu Okeke Chukwu Ebuka Godwin Mantisa ka mụ na-akpọ Mantisa ka m na-akpọ n'egwu Mantisa akụkọ echezugo Mantisa onye ego akụkọ echezugo Kanje zute odegwu na-ekwulu Thank God Ifeanyi Chukwu emekwulu Agility money odegwu Agility money oke mmọnwụ Oji eletrik eme ọgọ n'Ọka
agility ife dị mma ka ị na-eme agility money onye ego ka je ekene odogwu n'oji ilomija Tochukwu ebuka odegwu amụ n'oji river zola money odegwu zola onye ego zola si m n'ibugo zola ịma n'ibugo zola asị m n'ibugo zola money odegwu amụrụ n'isikwe ụmụ mba n'oji river daalụ ka gaziele gị Igbo mejebe na ama n'asa ka je kwudo nnukwu nwa oke afọ cheta Chukwu tatpoilon onye nwe egwu na-akpọghị orebe na ama n'asa ịkalịka ka mụ na-akpọ tatpoilon odegwu onye nnukwu ego na ịkaliga egwu mejebe dị nnukwu ọfịa ọzọ ka je kwudo Prince n'ugbo ọgbari mgba n'ugbo Prince onye amụma egwu na-akpọ ihe Official bank details odegwu oke mmọnwụ na ide mmiri odegwu nwa amụrụ ọfụma Official bank details ka mụ na-akpọ n'egwu ofu nwa n'ogidi ka kenekwa n'ofu nwa n'ogidi ofu nwa na-amụsịrị ọfụma oyi ofu nwa wee bute nnukwu ego n'ogidi ofu n'ofu ọgaranya ofu nwa n'ogidi ka njebe na mkpọ ụlọ oyi ide mmiri n'otu ka mụ na-eje kakwude n'oke nwa na mkpọ ma bụ nwanne Godwin Chidube m odegwu nwa na mkpọ mgbachi ụgbọ ka m na-eje onye nnukwu ego ka mụ na-akpọ Golden money na mkpọ Golden money ego gị nọ karịrị akarị isi m kenele gị bụ ozu gị ọnwụ dị njọ Kristian Chukwu dị yo ọbana m dị nta ka isi eje odegwu amụrụ na ọbana m ka m na-ekwuli ejebe n'ilu ọlụ ejebe n'ilu ọlụ ejebe n'ilu ọlụ ejebe n'ilu ọlụ ha na-amalụ ndị ọlụ ejebe n'ilu ọlụ ejebe n'ilu ọlụ ejebe n'ilu ọlụ n'ilu ọlụ ka mbụrụ egwu jeboro mba n'otu ka jekwudo n'odegwu mmadụ Chukwudị Austin Don win onye nnukwu ego Don win n'ịkara aka Is your boy DJS Shine Best International? Ọ sịkwa m kene nwafọ Samuel Ifeanyi odegwu n'ụmụ eji ufuma n'oru mba North Samuel nwafọ Ifeanyi Chukwu oke nwa ka mụ na-ekwu n'egwu ọ sị m kenelu ya lọlọ ugogbo ji afọ ụzọ nwanyị mma $1,000 nwanyị makalịsịa ka mụ na-akpọ ka nje kene aka ji akụ odegwu aka ji akụ n'ụmụ nze oyi aka ji akụ na ego gị nọ kalịrị akali oke nwa n'iso na ọmọba ka nje kene Chris Collection aka na-ele akwa dị mma Chris Collection bụ onye nnukwu ego nnu onye mara ife ekwe na afọ n'azụ ya Salibo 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 ejebe n'ilu ọlụ ejebe n'ilu ọlụ ejebe n'ilu ọlụ ejebe n'ilu ọlụ ha na-agbalụ ndị ọlụ ejebe n'ilu ọlụ